Una fugo nunandi lomo senanga we wamo ebeshimu senanga ganiru okuna fugo nandi lomo senanga we wamo ebeshimu senanga ganiru. All right, one more. Good evening. If I'm going to Nigeria after 11, so I'm sure I can have opportunity. I can go more and you more IGBO. I'm sure major opportunity. I wear to your guys. When you're not going your senior brother, and as long as you know better. And if you actually me well video to only one day one ebe ọbụla ọ nọ mana ajụjụ nchọrọ ịjụ ebo gị nwa na-watch m kịta microphone m ọ dị oke ị na-anụ mkpọtụ dị ya apart from sound ị na-anụ ife dịka breeze ọ bụrụ na ị na-anụ ife dịka breeze you let me know ma ọ bụkwa na ị na-anụ any breeze let's proceed. I want such thing. I want to believe in a such thing. Okay, so let's go. Okay, breeze then so huh? How about now? Oh, I'll get it right, okay? Okay, and on Facebook, you know, even the Guabi. Okay, why is it blinking? I'm not sure. Actually, I made it sure of on is it Facebook? Yeah, Facebook. I went and if they go off, man, we're good to go. All right, so now I have this. Now 3 minutes gone. Now let's go straight to the business. I don't know wherever you're watching me from, but everyone is now watching tonight. I have this simple truth to tell you. Judging from the present condition of things in Nigeria, all right. So whoever is in Nigeria, I'm sorry, but this phase anaba, but the most difficult phase I na now. So every one of them, none of ever question completely. You got kwadobe onwe ofuma. Eba nagakita all the very tough. So I ran into a lady today, and then we got talking. To the point that now we do not narrate him story of her life. Obokwa just like any other lady out there, if you find an experience in this country. So sorry. Okay. Now food stuff. When you will catch them can categorize their things about men. So that now you come wine or tea. So that when you are making your choice, this night is mainly for ladies. Now needing a dialogue or a full grown ass lady. Actually, into your woman. Your chances of getting married in 2026 are very slim.
And even your chances of getting married in 2026 are very slim. How many men are willing to commit now? How many men are willing to commit? Even if they are willing to commit, has it got to be you? Why you? What makes you think not going to be the favorite? What do you have others doesn't have? So what are you bringing to the table? That is where the question lies. Now let's look at that man that will come for you. Rate of unemployment in the country or the too much. Then hike in prices of commodities. Again, you check here. Infrastructure, for example, as I've ever now, to get yourself 2 rooms apartment, you got boys go for a year. So any man they relocate as about did go to then check other cities and when I buy. Every work I got, we notice you. You don't expect a man known as about to notice you in Lagos. Or possible. Oh, you know, Lagos get notice. You know, last about my work, known as about notice, or go outside. The chances, except me, so then the man market you for online. And I found my graphic as online, what I ordered for and what I got. Okay. Even now, this night, whether I'm a claim or reject, come up with business. Nobody cares. Yet we don't care. We don't bloody care. If I'm not reveal, and I say nothing but the truth. Yet chances of anyone being doing this year are very slim. Some of you has dated a guy for 5 years now. Some for 4 years. Some 7 years now. One, the guy actually pop or chop one in or does another. A my about pop. And we can call a guy about open or body bogari because we don't understand him either. Now our throw or the willing to commit. I go on an account every day on a somebody corner about you about average guy in on Nigeria, me pelo with cell phone, if he got phone, debit alerts. Debit alerts. Before full credit alert on a seeker. Apart from account oji as well. The one as well as getting in. I can azuta case azuta. Una fuel in Nigeria kita. As far as about the concern, fuel kuna 1,000 something now. Fuel abago back to 1,000 plus. In Nigeria now. So you guys now watch now. Onwere oge anyị na-eto some group of guys na-ekpu mmọnwụ zuo mmadụ ori. Onwe oge anọkọta na-ezu ije go Santana na efe ihe ejisi ka ọnọlụ ụmụazị ga analụghị ya n'ụzọ. Onwe ndị ga-ekpu mmọnwụ jump offense na-alụghị ya gbafue. Even oge Buhari na-achị afọ na a na-ezu ori ofe na-ezugasị ori ife dị iche iche agụụ dị. Kita na enwe anwa je gba fuel na ana mo idozi ọnọdụ ọfụma enwe ike ịnalụghị ya nya moto agba breki gaghị se supesi adọ analụghị fuel eji agbalụ dọ ya na moto na anarị anarị ife esie n'ike na Nigeria o nwere ọrụ a na-ekrieti no job ego adịghị kwudo self there is no money onye ọbụla na-ebe akwa na Nigeria mana ọlụ oke a na-ene Tinubu ka amalive na-eme Tinubu na-akwadobe campaign. So automatically I get seize ego niile. Or from next year can get release ego. Yatago. So every governor actually could use by a everywhere now. Can they say for Babangi? They watch here man at Delta State. Okay, find your co-op the past governor of Delta State. Now Kwadobe campaign yana article. If it's here man no go on Apple Alpha. Ego to go to na side yama. Ego no you sponsor all the thing. Etu a ka ị ga-esi wee na-ama na ndị a na sponsor a na-esi n'aka the masses na ego so for them roll out ego na ọ fịara arụ i wee na-agwa m na a young guy ka bidosi owe ọfụ na-akwadobe eje nụ nwaanyị na 2026 a
agbamnkwụ agbakwa na Jenụwarị inekwa anyị fụ na agbarakwa ka esi agba before ka anyị debe insecurity n'azụ agbakwa ka esi agba before you know why ego adịrọ ego adịghị flow ka o si flow so ka efu ebe your chances of getting married in 2026 wee bido deba slim maka na ife na-agbụ ya ọkpa erika ị ga-agbakọbụ even before then how many guys na commit a na-ebe akwa na ego adịrọ there is no money so ka ị gbakọzie na ka o si adị gị bụ nwaanyị anyị nwere ife nchọ ka ị na-eneba anya ife dị na-abụkwa ife Facebook ife dị na-abụrụ ife TikTok ịmaketị ya n'onwe gị na Facebook ọ dịghị ka ọ na-emaketị tara ya ị naba na TikTok ka ije maketị tọpụ onwe gị ebe ahụ dee ntị enwere ndị ije kpọba onwe ha ebe ahụ pale dị afịa mana ihe agbalịa return match ha na-ebuchiga ngwa afịa ebuchiga create godoro onwe gị value create elu onwe gị value my message abalị ama itokwa ogologo create elu onwe gị value ife ga-achọta gị ga-adị real enwere men chọrọ commit especially ndị na abroad pa chọrọ commit mana enwere ikekwa ngị nwekwa your choice ọ bụrụkwa ya n'iwu man ọbụla na Nigeria chọrọ ịnụ di onye na abroad we understand onye ọbụla na abroad mana o nwere problem when it comes to commitment ha ncha niile na abroad onye ọbụla na abroad make go peace with that one ọ mana ya nwere serious problem before ọfụ nwa ya ekweta na ọ ga-anụ ya o siri ike akwa nwa ga-anụ ya ọtụrụ apịa Nigeria ebe a jewarakwa o siri ike ifo such person now problem ka nkụ onwegodo nwoke bịalụ ya owe kịta ị ga-achọrọ ka ị mata ya enyobe ị ga-enyogide ya ruo one day obi agba gị njọ etụlapụ onye nke ahụ chọba onye ọzọ ịnọkata ịgbakọ ifu na etụlapụ na more than 8 people gị nwaanyị na-ajụzi onwe gị ka ihe na-eme o mere online etu a o si eme online etu a ka o si emesikwa na physical o nwekwa ndị fụrụ hia bịa okwu gị ha na-etinyelụ gị arụ ụfọdụ ndị a na-etinyelụ gị arụ ụfọdụ sef ada abịa wuti ụfọdụ anụsigo nwaanyị ebe a chọrọ onye eji agbazu afịa ka one ọzọ ndị a na-etinyelụ gị arụ ụfọdụ bụ ndị na-emegodu fine boy fanwa adịbeghị nkwadobe kọmiti onwefe into anything na ụfọdụ bụ ndị chọrọ kọmiti onwefe ma fa adịbeghị shi ọnọọ ngị nwa ka a ga-akọmiti to ijigodo na-asarị akwa na-asụ boxers na-esiri ya n'ebe a niile abụrụ garanti nọọ ngị nwa prọfesọ gị na-emere ihe egbupụkwuru ya isi ga bupụ isi ga mana still ọ dịbeghị chụa enwere different categories of men those men bụ ndị bụ na ịjụọ age ya kịta 35 years nwoke megide ruo 35 years ya anụbeghị nwaanyị ka ụdị nwaanyị ọ na-achọzi ọ na-afụbe kedu ụdị nwaanyị ọ na-achọ ife ọ na-afụbe ọ chọrọ ndị ala ha na-akpụ naanị ka ndị ya akpụ ya n'ọnụ ka ọ chọrọ ndị mmafa tolu kavanchan ka ọ fụbeghị so enwere different categories ife a ka ị ga-abịa chek si ma na ị ga-ebido kịta kpọba onwe gị biti anything ga-amachuọ na Disemba bụ kịta ka eji ebido ya pịọ ka nna agwa gị onye ọbụla chọrọ ịnata ụlọ na Krismas ya na-abịa abịa kịta ka eji agba tiketi ya ihe amachi onye ala ezigbo ọtụ na Disemba kịta ọfụbago rizọt ọ ka ọ na-adị ka ịghọta na arụ akpụcha ego ife ọbụla ị chọrọ ka ime accomplish by Disemba kịta ka eji aplan ya so ọ bụrụ na ị ma na ị chọrọ ịnụ di by Disemba kịta ka eji aghachi the plan ọ bụrụ onye a ga-agbasara ọkpa ka ọ nyụọ ya di ya ka e were ya jidie ọ kịta ọ bụrụ onye chọrọ ịgbala egwu uche kịta ka ị ga-ebido kpụba the brain risk a na-eteki na ya ka nkụ ọ bụrụ nwaanyị ọbụla na-abịa nweta anyị na plata ka ọ na plata ọ bụrụ nwaanyị ọbụla o nwee onye ọ na-aga lụsịlịlị welele
o topụta na ọnụ ọna laịf jekwa n'ụzọ kodi ebe ọ na-eche ya maka ọ na-eche onye ọbụla ka o dị chọrọ achọ nne m ịdị ready take risk ma ọ bụrụ na ị chọrọ ya na Disemba ihe na-achọ imelụgụ bụ nnukwu ihe is a very big thing. Ebe anyị na-ekpere ekpere many years we believe na this year is your year maka na pastọ bụ gwa gị ya na Disemba ọ bụ na agwazighị ya ka isi akwado iche ka ọ bịa ọ na-epata maka na ị na-asa abụ God Zion Ministry ka ọ na ị na-asa abụ nke Fada Mbaka ka bụ ebe ahụ nkwugheri ka ọ bụla bụ chalenji ya o nwere nke ga-abụ ọ bụ na ụdị chọrọ ọwara ntị ya na ị ga-anakpu n'ụlọ aga na-afụ gị n'iru akwụkwọ maka na nwoke a ya kọnsida gị na-ebu achawo kemgbe iji enwe taịm onwe gị mgbe ọ bụla ị nọ n'iru akwụkwọ ọ bụrụ ị na-amapụta na TikTok gịnị ka ị na-abịa eme ọ bụ isoro ndị a na-aba ha bịa akwụrụ na-atụ ọnụgharị na-egosi onwe ha ogosi ukwu gosi onwe ihe ibe ịkụzi onwe ihe ibe ime na ebe ị na-akpọba onwe gị n'ahịa ị na-amaka eti onwe gị o nwere ife uche ya na-agụ ya ọ na-agụ ya na-ebe achawo na onwe ihe ị na-arụ so ị na-idiri ịnakpu ọzọ ọ bụla ị na-idiri igosi ihe ị na-arụ ọ bụla akwa ka ị na-akwa ka ịfụ ihe ahụ ejire mụọ gosi ụwa ihe ahụ ejire mụọ na ị nwere ezigbo aka ọrụ ka nwoke ahụ dị aware na nwaanyị ọ na-eje okwu ya bụ nwaanyị nwere aka ọrụ o nwere onye chọrọ liability gosi aka ọrụ gị operation show your work between now jee ruo Ọgọst ya fụrịrị nwoke na-efolosi gị bọmba to bọmba kama ọ na-eri isi maka na a ga-akpa terms and conditions na adị a ga-enwe agreement ụmụ nwoke nọ Naijiria na-eke isi ha eko onwe onye fụrụ ụzọ ebe anya hụ dị adị onwe onye si abroad bịa nwee si Lagos ha niile na-aba abroad onye si Benin wee bịa ngị nwa bụ onye nọ na-aba ebe a abroad ka ọ bụ obi ha ebe a enwe ihe ọ na-eme ebe a ọ nọrọ ebe na ị nọrọ ebe a abroad ka ọ bụ ị nọrọ Aba di gị anọrọ Ọnịcha di gị na abroad so ọ bụrụ na ịchọ nke gịnị a ga-ekodo aka kịta ka ị ga-ebido chọbịa iwe n'oge na-akọwarị ya na nga ya anụ onye bụ na ọnụ ọgọ tụrapụ gị ebe a jeje nọrọ ebe ọzọ ewere kịta akpaba nkata ya ọ da-abụ chijibe itinye ukpo na mmiri were n'ụtụtụ tinye onwe ihe mata na ịkọnsida kịta ka eji arụ ọrụ ya ọ bụ na risk dị na ya iwe ya a ga na-ewe options risk ya dị higher than even ichenjie pattern because ndị na-enegara anya egwa gị sị na onye ọbụla chọrọ ya achieve ihe ịpụta every new year iwelu project ka abụghị ọjị iwelu project wọd ịpụta every new year welu nnukwu project ịnụdị bụ nnukwu project alagherizi na ọhụụ ya na alagheri onwekwe nwoke ọbụla chọrọ ịkọmiti ọkwa ngị nwa ga-eji aka gị device ya strategy o nwere nwoke egwu na-atụ ịgwa gị na ihe ọ chọrọ because na abịa gwara eziokwu ime ka onwe gị available na ị ga-asọpọtụ ya nọ family ka unu na plan ọfụ ihe imenwu ya nna gwa gị bụ secret adanne emena nkọgheri don't let anybody tell you either o nwere ndị ga-akpọ gị achawo o nwere ndị ga-akpọ gị ife dị iche iche ife a na-agwa gị na-abụ ka anyị lie azị ya mmesokwa kpọ gị achawo echi gbana ọ bụ iyi ege m ntị na o nwere nwoke bụ niile idiri jidesi ike jidi ya pin ya na ebe a otherwise ọ na-ana pin die ọ bụrụ na ọ bụla ịlọ ọhụọla ka ọ gbafuo n'ihe ọhụụ a jidi ya di ya ọ bụ na o ruo ya jee laba ọtụ a na-afụcha aja gbakọ your age ihe erucha 30 years na-akọgheri ị na-anụ ihe nna agwa gị onye ọbụla daịrịgo na 30 31 kuchidi ya enyekwana ya space kuchidie emechi ya ata nke m leta mana nwoke ọbụla ekuchidoro kịta bụ onye rugoro the age nwoke ọbụla rugoro 35 years na ekuchido kusie ya ike na o mesị ọ ya ekenekwa gị
ama mekọrọ na-agwa gị etu ọ dị na nwoke many men kịta na-abụfa ndị anya back from where they are coming ọ bụkwa na their family kama their life ọ ga-agwa gị na the best decision o take bụ mbọchị ọ kwetalụ ka gị na ya nụọ mana ụmụ nwoke bife mụta ụmụ nwoke o siri ike bife mụta ha o siri ike ka nwoke kwadota sịrị na ya adịna redi ịnụ nwaanyị ịma na eji ya gbagona nwoke ọbụla sịrị na ya adịna redi ịnụ nwaanyị na-enye ya n'oruo na 40 years etu ndị Igbo si position dia mindset kịta ebe a na-achụ ka achụkọtacha ego niile onye idoro ọnụ nwaanyị ka a na-enye anyị ihe na ofe moto o ji ebuje nwunye ọrụ bụ na o mebe nke a mee nka mgbe ọ ga-eji ya chetacha ihe ndị a niile mezucha anya ọ kụọ na 40 something ọ ya kpatara na ị na-anya many men na Igbo na-eje agba nkwụ na-abụ agadi na agadi o siri ike fụ a young boy dị 25 years 27 years 28 29 30 31 na-eje ịnụ nwaanyị na ọ na-esi ike gwa nna gwa obu ka ọ dị onwe adanne nke ọbụla dara okuchi kọọ ya si ọnya gị hapụ ya na ọlacha ọkwụ n'ọhịa ha dey take new decision now judging from the economy of Nigeria nke nwa nogodo abroad adịba ready bịa ebe a sị gị na ọ bụ ịnụ nwaanyị at the age of 32 ọ nri ndị a n'obodo oyibo agadi ekwe nke ha nwa bụ ndị bụ the worst ọ na-arụ ọrụ ọ na-arụ ọ na-enye ya chance ihe ọ na-anata Nigeria bụ once ọ chọrọ ka o bukọtacha ego ọrụọ nke arụọ mana mgbe ahụ ọ na-arụ ọrụ ọ na-arụ ebe ahụ ọ gbakọchakwa expenses bills ọ na-akwụ ifu na ọ dịrị ọlị enough nke ịgbawata ozugbo ọ dịzikwa ka o si ya adị o si na ndị ọ mabu ama tibe akwụkwọ o nwere mgbe ọ ya bụ ọ n'ezie afụ onye ọfụ na onye agbadakwana ma ya nwa ada afụ na ya nwa na onwe ya agbadana ọ da afụ na saịdị nke ya na ya agbadana nke nwa ka ọ na-ene anya na consider your age na-ịgbadana ịma ya na-akpọ ekwu na menopause. That's why na gị bụ nwa agbọghọbịa ịgbagota na age ị nidiro ịnọ na-akọgheri niile eche onye nwa jebere travel sịgụ na ọ ga-anụ gị. Okay. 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 Oh. No. Nwoke ọbụla bụ nọ ngị nwa ga-eweta ife establish ya ka ọ wee bịa n'ụlọ nke ahụ abụrụ that kind of a man ka ị ga-enye your attention. Abụrụ that kind of a man onye ahụ abụghị a man nke ahụ ka bụ a boy. Enwere different kinds of men. Ị mana ọ bụrụ na mmadụ na nwaanyị ka nyekwa gị sekriti emanụ sịrị na ya bụ married man chee ka nkọwa alụghị ụdị ife dị na ụmụ nwoke problem ka nkụ ife a na-achịgwa bụ the reason why a married woman ga-eji wee na-asị gị na na aghọta marriage ya atọ. A married man ị na-ene anya nwere nke na-abụrụ a family man. Maka ọ bụrụ na ịbụ a married man emaghị a family man. Mgbe ndị na nna leta n'abalị a mụ na gị nọ ọtụrụ ife ga-ewute mbụ na vidiyo anụnwa na ide echi anya echi ya. A married man abụrụ a family man. A family man dị iche na a married man.
A man can be married with many side chicks before we were a married man. A family man, I didn't want side chick. A family man, now they committed only to family. Oh, a family man can get a family acquire uniform. A family man can have a acquire uniform. Is a family man. If but a family, I got man on a family man. On a respect to marriage, only put to marriage before anything. Don't have a family man. Resources you need na family on may invest. A back on a exhaust here. A family man bone car again I get your location. In any annual waterproof, blue rice, and yam money ogiana, ogivedina. Married man, and one time or they are. A married man, in a case of a wedding, I married the man, and we are here. Nasi Kotai cause. My family man, and I got back to pick over to Ogiana. Who often could they come home? Don't be committed to family. When you and if you who are waterproof, Obiana. I don't know if you are getting the point. So careful the categories of men and when. Here, Jimano, when work ready to commit to you. When they are ready. Otherwise, you know, they are gonna bag a cable. And we dig and or they okay at the single. Because young one I know the single. More you need abataba into a hand, or they feel ya. Oh, the care up with Jawalo. You need the ego boy or ego. You need the ego, buy the ego. If you go conjugal, even no, not running. And where they form a pasragan wabunye, Makachi, so many men are my birthdays in their wives. So many men I appoint out, ever marking Wunya. And my father by name a wedding both for the Kechi and Wokanya, ya choose Wunya. Many men now fail with that thing. They draw groomed into the marriage, a bataba into the marriage. So move for the genuine working. Because therefore, they will go to man, physical maturity, man in the hope for mental maturity, and then mental maturity. When you are born, you go ready. And on them, okay, move for the general wine, now one maka, IGBO. The girl had to be ready for this marriage. Don't care now, not going to be ready. If the ready, boo, we haven't had to go ready. Had to go ready to commit to Ifa. And if we're ready, if over there, I call your chairman, what your committee now. What have you an time with the honor of your pocket on yours? Well, yeah, only live on a funny may on actually working. And I've got now one name a hook up, kid, a willow, and you want a full hook up, you want a for yours in a daff. What do you go ready? You're not culture. In a near vibe on our theater. That's why I say, not the original. I was not fake. The original. Can I be able what I ordered and what I got? Obone na roar, Kafwa Koro, only he name fear. Be proud of who you are. Obro you have your way, he gave myself. Man, I woke up when I present you, we are the woman. Manona or the bar, sure. Chalky, Kodatiana, Kodayana. Uzelia, but if we say that study work out, only dream of so. On also key study, I'm not monkey get deal with it. When you got a man or you need it, all the empty plot of land, they need redevelopment. What can they develop? You develop your mind there towards this thing. What know them what they talk again? When we can guy in the future. So you can take the risk. Some carbon one more me. Ain't one year today, more me can they decide what to do and abroad the kind of person nature. Manivela Dogeba Abuego. Just like a lady here, like about a guy in Austria because he has from a rich family. Name is young expert, Konyego. You got to
Bro, there were so many guys did like that. Factually, na family a genuine one because that the family jego. The girl yani na make her ogana agbu egwu uche. He's only coming for the money. Obiabe for commitment. If the mother agba ya boot. Chief to ya now. Nebe anya na ị ga-afụ maka na ihe ọma na attract ihe ọma. Ihe a bụ a very big project. Marriage bụ a very big project. Ada adịkwa họrị ka amabanye n'ime ya. Mba. Ịmabanye like that, ị ga-adakanye n'aka ofu akara ogori. Ịma ị kwesịrị ịma ihe ị chọrọ. Mana above everything, whether ma o ji ego ejiri ego, chọba onye dị mature mentally. Chọbịa. Ịchọta ụdị mmadụ a ala gị nwa afụgo that na ejigo na agbagote. Ndị mmadụ a jidesie ya ike. Ọ bụgodu nọ na abroad, si abụrụ nọ n'obodo oyibo, nke na ya mee meeting, kpọọ ọnya meeting, ka akpagbuo ihe a mma, oge adịrọ. Ọ bụrụ nọ nke nọ na ebe a, kpọọ ọnya meeting. Ihe ọbụla a na-eme, don't slack. Ọ si abụrụ nọọsụ na ị na-atụ ihe onwe jisi ike ebe ihe ị na-eme. Na na-aba aha arụ oghere agba, ọ dọkpụrụ. Ịgbachite nkịtị, ọ ya bụ na eyiri nwoke 7 years. Ọ ya bụ na eyiri nwoke 5 years. Onwe nke ga-ayigide a na-emesa abortion. Okwu abortion kwechiri ya. Emekwana. Emena. O mesikwa ọ ga-atọ bi ụtọ. I tell you. O mesi ọ ga-atọ ya ụtọ. As long as o nwere ihe ị na-eme. Mana ị na-anya afụ na nwoke enwe essence. Ọ maghị ihe ọ chọrọ. Maka onwe nke ga-abụ ọ na-achụ ọyịghị nwaanyị. Ọyịghị nwaanyị debere ya ọtụ ọla anya. Nke ahụ adịba ready. Ịghọtago? Ọ dị ọchọba. Nwanne m ọchọbe. Ha nọkwa Nigeria nọrọkwa na abroad. Ọ na abroad mana o decide be. Ọ mabe ebe ọ kwụ akwụ. Ọ ka debere ọrụ ya ahead of life ya. Chefuo na ife niile abụ as a young man na ị ga-ekoro ha ncha niile na buru dị ibu na-agbago. Ụfọdụ achọ ibu dị ibu. Mgbe ọ ga-achọzi ibu dị ibu, ọ dịbagoro ya late. Ọ na-achọzi 50. Especially ndị na abroad. Ha dị eji n'oge plan bụ ọfụma. O nwere ike na nwaanyị ọ chọrọ ịkọmiti to abụrụ nwaanyị chọgoduru ihe ọ chọrọ na ihe ọ chọrọ bụ ka ya dịzie totally married. Ma nke nwa bụ nwoke na abroad a na-achọ ịnụ ya ịchọbe. Ịchọba onye ga-anụ in the name na ịnọ na nwaanyị ijewarazie. Ijekwe dị comfortable n'obodo oyibo na-etubari ọhụ. The girl achọ ya achọ. Ọ chọrọ onye dị ready ịbụ a family man. Ala gị nwa adịba ready. Ife a na ọ ga-afịa ahụ. Ọ ya ka divorce a ji ka nkụ na ọka nkụ. Mana ọ bụrụ na ịma ọga ejigo agbagotego. Anyị na-arụ ọrụ n'obodo oyibo chọọ ịnụ nwaanyị ebe a. Jee chọọ nwaanyị dịgo ready. Ala otu a gị nwa decide ya once and for all na ịchọọ na ịnụ nwaanyị. Nụọ nwaanyị dị committed to that marriage. Ịnọbiri gbanata. Ịchọ super business otu ị nụrụ ya super business ga-accommodate gị na ya. As long as ị nwere akwụkwọ ka ị na-adọnye iru. Ịchọkwara na ịnụ nwaanyị. Obodo oyibo ha ya abụghị your first choice. Ebe a ka onye dị ka obi ya na-adị. Ịnụ ha na nwaanyị ibidogo family ebe a. Uche ya na-adịzi ebe a. Ka uche nwaanyị ahụ wee nwee ike dị ya fully. Kedu ihe a ga-eme ebe a ya na-adọnata gị anya ebe a. Unless ị chọrọ ịkpụ ya wee pụọ n'aba America ma ọ n'aba obodo ibi. Ịmarago the consequences of ịkpọrọ nwaanyị si ebe a jebe. So ị ga-ebi ụdị ebe a. Unless ọ na-edeba ready. Ihe ibiri ebe ahụ obiri ebe a dey work. Esi ka ị nụọ ya kpọrọ ya jebe ya nwa ga-adịkwa comfortable gị kpọrọ ya jebe di ya. Mana the risk dị attached. Ị dị ready to stand for the risk. Ị ga-emenwu ife dị na the woman. So ya na-agwa gị na marriage bụ nnukwute institution. And the challenge dị nke ikpeazụ a na-adị high. Ọ dị higher than ọ dị before.
ịchụta ego Nigeria dị too difficult. Ya for the next option bụ nwoke ọbụla ịgbapụ agbapụ. Ndị gbapụrụ agbapụ ahụ before ha chọta their feet wee na-ekwu okwu ịnụ nwaanyị, ọ chọtabazie feet ya, ọ chọgodu ka o bitugodu nwa obere life before na commit. O bibezie nwa obere life ya na efu na eji ya akpụgotago. Ada eji obodo oyibo gbarie ego ozugbo. Before megide balance ta 10 years apụọ na. Ịdị 35 na in the next 10 years or 45. Onye dị 45 na-ekwu okwu ịnụ nwaanyị, ị nụziri n'oge. Isigo na mmadụ na-apụ na 45 ọkaso na ya na-eme. Irichago your youth. Ka nwa ụdị nwaanyị ịchọ. So at this 45 na, ị kwesịrị ide ekwu okwu total commitment. Ị ka dị ready. Okorobịa ka dịghị n'isi na. Okorobịa ka dịghị n'isi. Okorobịa ka dịghị n'isi. Ị nwere ike ịnụ nwaanyị ahụ ị na-achọ ịnụ na ma nga dị na committed to it. Ana ịnwe anwa nepụ anya na ife nwaanyị go. Sorry ga-abụkwa afa go. Nwaanyị bụ flawa. Ị nụrụ ya ị na-anọchọ ya, iwepụ anya kịta ọkpọnwụọ. Ị ga na-anọchọ ya ka ụmụ anụmanụ nchi na ndị otu rapụ ịbịa tagbuolu ya. Nnukwu project. Achọrọ m itinyecha ụmụ nwoke na nna agwa ụmụ nwoke. Gị bụ nwaanyị ka nna agwa, mgbe mụrụ ụmụ nwoke ya akpa ife dịle anyị. Nwoke ọbụla na-eko isi eko. Nwoke ọbụla dị 30 years kịta wee ebe ịnụgo di. Edekwa lucky o. Edekwa lucky o. Ede lucky. Ị na-ediro dị iche echiche ugbo ibu ma ọ bụrụkwara ana na onye a na-efuru maturity n'ime ya. Maka nwoke rugoro na-abịa ji aka ya kwado sị na ya adịgara ready. Ka anyị were ya na ọdịgo ready. Maka onwe ndị na-adịbe ready. Ọ ndị a na-adịbe ready ka ya bụ ị na-ekwute ya na-akwụghị n'ọhịa, ọ na-afụta onwe ya na ya ka bịa ụmụazị. Ọ na-afụ na life dị ya n'iru, ma ụmụ anọ ebe ọ na-eje bụ the worst mistake ọ ga-eme. Worst mistake. Ibido na-afụta onwe gị na-ejebe eje na-eka bụ ụmụazị, a na-ekros ọ na 30. Nwanne m ị na-abụ na anụ ihe na-ekwu asị nwoke, I don't owe you apology. Ọ bụ na iruo na 30 years ma ịnụ nwaanyị adịrọ na agenda gị, o sikwalụ gị ike. O siri gị ike. Ife nji agwa gị abụ na ọ na ọ ebu pressure na side gị. And ihe ọbụla ị na-eme ma pressure adịghị dị ya, the thing enweghị isi. Ịdị too relaxed, nwekwa ebe iji azụ eje. I dey tell you based on experience. Ịdị too relaxed in this life. Nwanne bifo ịghọta onwe gị aka ihe ata afọ, ihe ebe akwa. Adịna too relaxed. Life kwesịrị ịda apịa gị, na-ada ihe niile gbodo, ihe achịrị ya na ọya ka iji bụrụ okorobịa. Maka bụ okorobịa. Okorobịa bụ mgbe mọzụ owu niile ka kwụ ọtọ. Okorobịa bụ mgbe ị ga-ebunwu ibu, a na-asị na gị zụta ike isifa mba ka ime ya once, ọ mgbe ị bụ okorobịa. Ọ na okorobịa ka ị ga-eburu nne gị, buru nna gị, buru ụmụnne gị, buru ndị nwazi n'onwe gị, buru ayiwo nwaanyị, buru onye ọgọ gị, buru ọ na okorobịa. Ibunwu ya na okorobịa, ya ebunwu ya na nka ọga. Iburu ụzọ tii pressure ịgo moto. Ibu ụzọ buru pressure business. A na-ebu ụzọ pik 1, mana ipikiri 1 enye na ndị ọzọ space. Anyway, gị ma ụdị ndị na-eje na dia channels na-enye gị motivation. Ka m na-agwa gị n'abalị a bụ na ị ga-achịkọrọ ihe niile at the same time, ọ na-anya gị alụ na okorobịa. Ị ga-achịfa ncha. Ọ igbuju aka, a na-adọga ebe a na-adọga ebe a, ọ nya bụ nne na-alụ. Onwe onye ị ga-afụ ọ na-alụ two jobs. O finishie nke ọbanye nka. Okorobịa ya arụ nwunye, ọ bụghị agadi ya arụ ya. Ịrụbazie ya ejigo na-agbagote ịdịgo used to. Abụzi ihe ọfụ ụtọ ya. Mana onye gbagotego na eji nwere ọrụ ọ ya aba, ọ pịa anya pịatuo onye ozugbo. Ọ ya apịa gị na chere ịmụ anya abalị dizi. Many guys otu a as we speak na n'ọrụ, ọ ga-arụkwagidekwu ya ọ na-akụ 5 ji ofu.
What you go used to it? Gị nwa eji gbagote wee jebe ime ya ọ fịara arụ. So this thing na-aga both ways. Some men are ready to commit. Not now, not ever. Now those men are failed 40 years. They are not ready to commit. Malo di nwoke na-abịa your way. Nwoke ọbụla abịa anụ ọ dịba ready to commit. Hapụ ego ji. Ọ bụrụ na ọ dịba ready to commit to you. He commit to you will be committed to the marriage when they propose. And if onye ị ga-ama. So if I have a task ka ọ bụ on your part. Nwoke bịa anụ jụọ onye ajụjụ. Are you ready? Ka ị ka na-agba egwu ụmụazị. Ị na-anya fụ na ọ ka na-agba egwu ụmụazị rapịa ajebe. Ị na-anya fụ na isi dị ya ibere ịdọtịa nso. Ịdọtịa nso enyekwana ya space. Dọtịa nso. Mark ya closely. Na ịrapụ ha laxity ga-akpọpụ ya ebe ị nọ. Onye na-akwadobe na ya n'idiri nwaanyị na Disemba bụ kịta ka ọ ga-ebido. Ọ matago na Disemba gara aga kee commitment. Prove go onwe gị in the right way. Nke bụ nwaanyị gee m ntị ebizina fake life. Ka nwoke ahụ mmata onye ya na-emekọ ihe. Ị na-edebere ya arụ na ọ ya ataghị na gị na ya ji azụ matasịa ọkwa ya. Ọ kakwa mma na na-edebere ikpughe ahụ ofu ebe. Ọ ka mma na-edebere ikpughe ahụ ofu ebe. Hapụ ịbụ ị na-eklem ife ọzọ ị na-eme ife ọzọ. Maka ọrụ ịkasị kịta ọ na-adịkwa very easy. Internet world ka a nọ n'ime. O nwere ike ịkasị at any time. Dị original ka ọ fụ onye ya na-emekọ ihe. The original. Ịchọ ifu obi nwoke, the original. If ị na-eje egosi onwe gị need expensive, ọ baghị uru. Ọ bụrụ na ịdịkwa expensive, onye dị expensive, gosiwago onwe gị n'ịbụ an expensive chick. Ka ọ fụgo in that manner. Abụna na ị na-ebi fake life. Nwoke ọbụla na-abịa to you because of your money. Ị na-ege ya ntị. Such a man again ya ntị. Nwoke m myself na ọ maa na-ebu such a person gịnị ya wee na-eme. If you need to be the original, mana ya ọ bụkwa na in the area of your finances, ị ga-keep nke ahụ a secret. Ka ị wee malụ ma nwoke ọ dị ready ọ bịalụ for you, ọ dịgo ready for marriage ka ọ bụ akụkọ. Because you need ịma onye bịara for you na onye bịara for your money. Your money adịrọ different from your family's money. Mala ihe ọ chọrọ. Until if nwoke chi dị committed, ijebere onwe gị. Mana m agwa gị, ihe isi ike dị Nigeria, o kwere ụmụ nwoke negharị anya. So ọ na-eme ụmụ nwaanyị affect so much. Anyị nwere more women than men. And those women enwe afọ one girl ka ọ na-asị mmadụ ọ na-akọ some girls ọnụ. Eme nke ọzọ, mee nke ọzọ. Ya nwa ka dị young, ọ ya aghọtasị. Ọ sị na dibịarị ya kịta ya anụ ọdị. Ọ bụrụkwa fọt ya na-ịnọgide wee ruo nke anụghị di na dibịarị ya kịta na ọ ga-anụ di. Dibịalụ gị ị ga-anụ di. Mana mgbe ụfọdụ ọ na-aka mma ka mmadụ akwado dị ready ịnụ di wee na-anụ di. Ọ na-adị mma ka ịkwadobe onwe gị ọfụma ma na-edigo ready. Iruo di a ka ị dị committed to the marriage ebịa. Hapụzi ịda compare di gị with somebody. Ịghọtago? Ife bịara na-abụ ka ị nụọ di a ka esi anụ di. Enyi dokwana ịgwa gị ihe bụ di ya agwa. Aka mmadụ kwesịrị ịma ihe bụ elu gị. To avoid had I known. Akwefu ka this message si aga n'abalị a, ọ na-akụ ụmụ nwoke na-akụ ụmụ nwaanyị. Ife nchọ ka efe bụ task dịrị gị as a woman. Nwoke to strolling bụ ịnụ gị because na-emaka.
when they can go mama na mama dey no work out. Che go ndị a na-eme film. Ndị a na-emesi film bụ fine girls na-eme film. Ọ bụrụ na ị mara mma ị ma bata n'indọstrị. Indọstrị a na-enene ị ga-enene onwe gị gbata obi wee banye. You don't just go there because name asụ English. Enwere many girls ma asụ English mana fa mara mma. If you are not beautiful, you cannot grace the screen. Ha ga-ene gị anya from ọkpa ruo n'isi inwe ezigbo shape. Ịdị acceptable by onye ọbụla ịgbago ka ọ ya bụ eme dị film ka eleta ya ego. So ị ga-ama mma. Mana gịnị meziri na fada anụta di? Most of them afụba nwoke dị ready. They committed to the marriage. Ịmakwa ụmụ mbosi nwunye ya sị gị nọ n'ụlọ na-edoli ụmụazị anya. You be ready to stay at home nedo family anya. You are ready. I be able to go ready for marriage. Magwe bu marriage. You got that. So those girls now, fana go script and the stories. Fana go ya. Fana no with men. Na gen kata. So they can't just jump into any marriage maybe and you love them. Fana need a man who go prepared. How many men are prepared now? How many? Etu according to ụmụ ndị a na-eme film. Ha nụọ nwaanyị, they cannot stay married. Getting married, abụrụ staying married. I know about their marriage is crash. No one can go ready. Abịa nwere ike abịa dị ready, mana mkpụrụ obi ya adịghị ready. Mmụọ ya dịrọ settled. Ọ bụ a na-egba ring n'aka ka a na-egbu. You may perform the duty of a married man. You may perform here. I'm taking this question. Okay, it's St. Jules. See, but must everyone get married? Okay, it's not for everyone. Okay, my sister. This must everyone get married. A design ga na nwaanyị ọbụla bụ ibu ga-anụ di, nwoke ọbụla bụ amụ ga-anụ. Because no more oge eruo, if you need a partner. No more oge eruo, if you need a partner. I know more oge eruo, if you need nwa ga-ene. You need to reproduce. And you know, you need to a bastard. You need to an illegitimate child. People must collect the I am not allowed to. We're going to it's a different thing. Each when I will marry, I'll marry where you are. My name will be either dear. The girl person got on you on a bus and with age, even for the 20 years, now 21, 22, you trade a lady and car basara. Okay, the young. You know, okay, the young. But only age you get, if you are carry her carry. Nelana too much, I got Yana go too much. So you need to be serious with your life. So you know, Kumo boy, I'm not ready. Yes. If I am anything in a home at age. Oh, my cage, me. Eji a na-eme bụ na ọ bụrụ na ịnụ adị ya amụrụ nwa amụọ aside marriage or illegitimate child ka ọ bụtụ onye mụrụ ya ọ gaghị eje ebe njebe drag ihe with ụmụnne ya because ọ dị illegitimate o nwere onye mụ ya n'obodo nobody knows. You got to go and you don't want to raise your child up with age and they question the paternity and everything ka eje mebe DNA. Ọ bụrụ feature. Ọ bụrụ na isi ka gị na ya nọ onwe mbọchị oge elu question ba gị na ọchị ịmụ onye bụ fada ya. Ijezie mgbe aka ije tisa family mmadụ. So ifu na ị na-idoro ịmụta nwa. Now n'ebe ọ bụ na ịchọ ịmụ nwa because ịchọ ịnụ di ịchọ ịmụ nwa gị ga-etinye na problem. Gịnị ga-eme oge ilu 70 years mgbe ike gwụgo ka ị chọrọ echi nwụọ
ị ga-elu no 70 and before you 70 many things na-eme. Ị nwere ike inwe accident one day gbajie spinal cord. Ụmụnne gị buo ka ha ga-ebu maka na enwere ọnụ ezu onwe wute ego iji kịta na-eme gị isi kpaka nwe mgbe o yeruo ego etipịa ewuru ofu ebe etigo na wheelchair eche enyo nsị nyụọ ya na-arụ gị ebe eche enyo mamịrị nyụọ ya. Mana ọ bụrụ na ị nwee nke gị, your child or your kids cannot abandon you. Ha nwa ga na-ene gị anya. Ejekwu ya na amara echi. The only thing is certain in life bụ uncertainty. So you know what could happen tomorrow. Maybe you ga-enweta onwe gị. And you don't expect your brother or your cousin's children to come and be looking after you at that age. And don't go elu ata gị old winch because na ịmụta nwa ị ga-ebi a miserable life. If you go why eji adị mkpa na mmadụ ga-anụ di mgbe ọ bụ time ya. Ịnụọ di mụọ nwa, raise your own. If ị nụrụ di bụ ka ị nwee surname, ka ị nye ụmụ gị afa ga-akọva fa, insurance ga-akọva fa for tomorrow, so that by the time fa ga-turn around na-elekodo gị anya ka ị were obi aṅụrị naba Olisa ebe isi wee bịa. So onye ga-abụ the father of your children ga-abụ a man, onye akpọrọ a man, because you wouldn't want to have a coward as your husband, as the father of your children. So such a man, you work for it. That's why you need to drop you grab with double hand. And we all are in different forms and shapes. And when you get my favorite ego, my if you go ready, but not no ego, you can marry that man. Or you go focused towards this. All my born I drive, all my plans here. I not get reveal your plans here. A malo money with a better plan. Therefore, the mother a grab oil with two hands because all the fully ready. Yeah, the Nesian about finance. Mamma, if you're abroad, do you go ready? Again, otu a na-enwe 7-point agenda, 10 points agenda. Oye butelu gị abụgodu nọ na abroad, it doesn't matter. Gịnị akpa nkata? Ị na-anya afọ na this man dị ready, you commit. It's not about money na anya nwa achọghị ịbara onwe ya uru because na onwe ya ka ọ chọrọ ịbara uru. Onwe onye ọ na-emeri onwe ya ka ọ na-emeri ya. Na o nwere ụmụnne 5, ife a rubbish. O nwere mgbe ọ na-eru onye ọbụla aza afịa. Onye ọbụla ga-aza afịa imegide broda nwe mgbe o ya eruo ụmụazị akpọbakwa gị broda ịmara na ọkwa on your own ka ị nọ na ọnkụ ịgbakwa bụ ọnkụ ụmụ mgbe ya kpọrọ ọnkụ ịma na ịkarịa na ọnkụ na efe ikwesị ịbụzi na-abụ mba ogbe oge o eru ịma na ịkarịa na ọnkụ na efe ikwesị ịbụ na-abụ ọnkụ. I have one of my uncle. Ekwesịghị ịghọta ife bụ ọnkụ na ọnkụ. Ọnkụ bụ nwanne mpa nke ka dị yọng, nke ka na-eri ego ịmago na-adachi ego na-akwụ ụgwọ akwụkwọ ịmago na-akụ efisi. Ọbịa kwaju onye ọbụla na moto kwata kwọmkwọm ji ofu ebe rie elufe ego bịa drọpụ ọfa. Ọ nke a bụ ọnkụ. Ọnkụ nwere ike visit kụọ 1 week na be nwanne ya nwoke na-esite nne ọ na-eri. Ka bụ ọnkụ. Ọnkụ enwe the time ọnkụ visit ya hours ka ọ na-edere nọ na-aga maka o nwere nke ya to look after. Nke bịa pasa 1 week nke a bụ nke gị. Ọnkụ na-eme odebe ahụ. So onwe mgbe oge eruo mara na iruo n'oge bụ ọnkụ. Ịnweta ụdị mmadụ ahụ ejidesie ya ike. Onwego sense of belonging. Ọ marago na ya erugo oge ịbụ ema, na erugo oge iraise family. If you such a man, ọ dị ha na obi ata na family ọ dịgo committed. Ihe ọ bụla ọ na-eme bụ ka o rezie nke ya. Nke ya ka ọ na-achụzi na. And gị nwazi na onwe ha somebody do go ever ready. Fanny one advantage.
ị na-ata advantage na nwoke bịa na-akpa alụ ọ nọrọ obodo oyibo nke nwa nọrọ ebe a ọ na-ebukọta ị na-edoziri ya ọ na-ebukọta ị na-edoziri ya dị committed to name ya ọ bụrụ na afọ ya bụ Chinedu Okeke ịdị committed towards Okekes ihe ọbụla ọ na-eme ihe ọ na ị na-eme bụ for Okekes ọ bụrụ for Okoye be nna gị Okekes ị na-ebiuduzi wit onye a ị na-ebiudu wit onye a nkata ụnụ ga-adị well groomed towards Okeke ụdị nwaanyị a ụdị mmadụ a ka ị na-ediri look out for. You doesn't matter your age na emezina nkwugheri achọ fine boy sugar boy ihe na-akọgheri sugar boy ṅụṅụṅụṅụṅụ challenge dị na dị very tough. Nigeria na-esiwanye gị ike every day. Agwagịrị ya mgba fuel today bụ 1080 naira 82 naira fuel na-achọ ịkụ 1.1 ka ịghọta challenges ụmụ nwoke na-efesi ịghọta challenges ụmụ nwoke na-efesi so before efu nwoke kịta dị ready to commit o sikwara ike o siri ike anya ka iji n'iji itinye anya na kịta nne miracle adịrọzikwa abụkwa ihe miracle na ọsọ eti ijebe n'ụlọ ụka ikpe na many years ekpere na-arụ ọrụ when it comes to choose husband. You choose husband require your time or require your intellect or intellectual game ka ị na-achọ ịbanye. Nwoke ọbụla na-abịa anyị na-amonito ya ị ga-amonito ya ọfụma ịma ma ọ bụ onye ori ịma ma ọ bụ onye aka na-akpa ịma onye na-abịa ihe ịma ma ọ bụ gay na-achọ onye o ji agbazu afịa ọnụta ga-echi ọkwụrụ apụghị jee laba nwoke ibie ifuru ya na ịba abụrụkwa egwu apụ ọtaba n'aka agba. Ụfọdụ na-esi abroad bịa ebe abịa nụọ nwaanyị echi olu ike mararị na onye ị na-anụ bụ nwoke nọọ nwaanyị ka na-anụ ọbịa ebe a na-akọmandị o ruo ebe ọ bụrụ bebi a na-akọmandị ya nwa efuru ọrụ ka nkụ. Ụfọdụ bụ mommy's boy they don't grow up mgbe ọbụla gị na ya nọ ma ọ mee ya asị ma ọ mee ya asịrọ nwoke na-ahapụrụ ịna-akpọ nne m mma na-akpọ ma ọ mee ọ ka ịghọta ụdị generation ị na-adanye n'aka. Ụfọdụ bụ ma ọ mee ife na-etake good decision ọ ga-abụ decision ma ọ mee ya ka ọ nụọ nwaanyị at this stage ma mụ ya na-agụ ya ihe ọ na-eme jee nụọ nwaanyị fụ na mentally ya nwa adịbadị ready so ọnụ oge ọnụta ga-echi onye na-anụghị bụ ma ọ mee ya ị ga-abụ maid nyelụ ma ọ mee ya ọ dị ya ka ị chọọ ịnụ ọya echi ya agbapụta you go come out onwe nke ị ga-anụ ego ahụ ị na-afụ ime afụzi the money ebe ata ebe ahụ ma na-enwe edo ọnụ ikwu okwu akpọ ugo diga nọ maka ego ka iji wee bịa ewee gbakọrọ famili si na ya gwa gị na ewepụ ha ya na-eri nri be nna gị onye ka ị bụ go diga like you onwe mkparị ama na-akparị forward ya ị nụtara dị iji ego mana ihe ebe arịrị n'ọnụ nwoke ọya dịrị ize esi gị na-ana gị nara o biliv na o ji ego o jee nụrụ nwaanyị ọzọ ị na-eji onye nna gwa gị ọ bụ nwoke gwugoro ọkụ gwuo mmiri you no go wan lose you kama ka esetụrụ ife ọ dị nwoke a ka ị na-eji onye dị redi ka eme peace ga-enegha anya n'iru ya ọgụ biko nke ga na-enegha anya n'iru okwu na-egbughị mgbu ọtụtụ dị n'ala nke ya alụzi na aka ya lụtọpụ ọ na-emegha adọ such dị hard to find so ị ga-achọ ya onye wee jere na Bible he that findeth a wife findeth a good thing ịmakwuo na she that findeth a good husband findeth a good thing onye ọbụla na-achọ ichere ka ọ bịa
ọbịa something ga-emebiliri ya. Nature enye free gift. Nature enyere free gift. So nke nwa nwekwa choice. Iwe dị ụka na ịma achọ ya, ị ga-eje sapụ ọkpa ka achọrọ gị bịa maka na ị mara mma. Ị ga-afụ a fine boy Ransi Nua Jim Ike ndị mara mma. Ọ ga-abịa eme kozi wedding nwanne echi adịbọs na gịnị na-eme cheated on me. Ọ bụ onye nụrụ oge mana ọ dịbara eji marriage n'ọka ọ bụrụ na ọ nụrụ mụta nwa ka ibie ka ị na-eme expect ka ọ bụrụzie a man overnight ka ọ commit to you. Eche na-enaba n'onwe ya, ọ ka bụ fine boy ejide na side ya, ọ dresị chapụta ebe a na-ekiri such man adịbara ready. Jee na bie ka efugodu na onwe kọ na ebe ọ na-efu ebe nwoke na-edresi onwe ya, ma na ebe aghacha nwoke na-akwado ịnụ. Ọ chọrọ ya nwa ka ya ka o bachado ya nwa ka a ga na-ekiri mana nke dịgo ready bụ ngị nwa ka ọ ya na-project. Take it anywhere. Nwoke ọbụla dịgo ready, ife ọ na-eche bụ ka o esi ekitigo ka edigodu sharp. Onye abụ na ọ chọghị ịbụ a family man. A family man na-eput family ya first. Agbanwe na agọta ya na ihe ya chọọ bụ a family man nke dị ready. Ọ dịgo ready. Ihe ọ na plan bụ ngị nwa ịpụta okiri ego ọfụma. Ọ gwaghị nne gị lechabara ya na ọ chọrọ gị achọ. Oge m nọ na relief main market ya ọgbaru main market, o nwere one lady then, this lady amaka na-acha ka gị. Onye na-anụ ya eji ide ego mana di ya nọ n'ime ahịa ọtago. Ọ bụkwa na o ji cha ọ is a businessman. O kwesịrị inwe ebe nne eje so na ndị a na-agụ ya ji ego mana efu nwunye ya ọ dịghị ka gị jee narị ahịa. Every day the man na-achọ ka efu nwunye ya sef m na ị ga-enye ya 2 times. The man dịkwa oke mana ị ama na nwoke a na-akọmiti ebe nwunye ya nọ. Ọ na-akọmiti everything ebe nwunye ya nọ maka na ya bụ ụwa nke ya dị ha. Ụwa nke ya ka o bidoro idozi kịta. Ije na-achụ ego ahụ enwere ike ịkụ aka n'aka ị ga-apụsị ha mana o nwere ife melụ gị eme anụ ya. O nwere ife ihe eme kịta polisi ya ajụ ayụ married. Ọ bụrụ na edi married kesi lesigodo etu esi ihe triti. Ọ bụrụ na aga editain ma anụ ha na-edi married ya agba ụfọdụ enwere ike consider onye ya na ụmụazị ga-anọ n'ụlọ na ama mmadụ onye dependri on you. Ama na-ebuga a family man na o nwere time ini ya anọdebe n'ilo na-akpuo. Mana e nwere onye nụrụ nwaanyị 12 o'clock is still there outside, 1 o'clock ọ ka na-akụ alaba. Mgbe ọbụla o ji nata ọ ka na-adịkwa ya ka ọ ka bụ single guy. O mekiba peace with the fact na ya anụgo nwaanyị. Ọ pụta ọ na-agbafe n'ụzọ fụ ihe ọ laikiri akwa ya efe iti ogori ya. O siri ike efe ya ka ọ gbara breki gaa akwa ya efe iti nwunye ya. Hapụ na Valentine ruru ejele shopping mana o nwere ya bụ emergency ebe abụ. Ọ si ya bụrụ na akwa eji anọ na ya nne testigodoro m akwa o testi anya ihe ọ na-achọrọ ebe ihe ọ ya eme ka this girl dị happy. Ịdị ime ifu na gị na ya dị ime a itie ya ihe ya nwa marago nọ attitude nwaanyị dị ime onye a dị ready. Ma ọ bụrụ na ọ dịba ready nna ya ebukwa afọ ime elonu ọwara na-agbago abalị si amụrụ anya asị gịnịkwa ka eji amụ anya na-emezi gịnị na eghọtaghị ịdị ihe ozi na ike adịghị agha ọkụ mee ka ịghọta your position in this house. Ọ na-shift responsibilities to you. Ọ na-eke ọlụ eke nke adịba ready. Onye dị ready adịghị eke ọlụ eke. Ya bụ na nwunye ya ji ime na ọsịa dị oke anyere ya aka. Ọ na-afụta the girl as a weaker vessel.
ọ chọrọ ka nwaanyị a lastịgharịa ahụ ọ chọkwa ka o tipi ọsịsọ maka ya abụ ihe na-agwụ ike o ji ezu ike original ọficha nke ya so ọ neglect enwere ike ịghasa o nidiri iji n'oge dozibie ịma na onye adịgoro eji o dị a ka ị ga-achọ onye chọrọ idoziri ihe ọnọdụ so gị bụ nwaanyị ị ga-achọ ya achọ echena ka ọ bịa go out there look out for it ọ bụghị ihe ọbụla bịa ewelu nene ọfụma ịma ma ọ bụ choice maka inwe choice inwe choice malụ ma nwoke ọ dị ready ọ bụghị na ị nere anya ọgba dị mkpa bụ na ọ dị ready ọ bụghị na eji ya gbagotego onwe ndị eji fa na nwoke gbagotego ma fa ka na-eme ka ụmụazị onwe nwaanyị ọ ya afụ wepụ anya o nwere nke ga-eme ngị bụ nwaanyị introduce as nwanne ya nwaanyị ọ dịba ready to commit ọ na-afụgodogo ka a na-egwu egwu I'm joking mana o mean ya gịnị ya ije ihe mana ọ ga-adịra nwa nwaanyị nọmba di ya not minding gịnị ya ya eji ji occasion mana ọ ya na nwa nwaanyị nọmba zoro ezo na nọmba ọ dị adịba committed ka m na-agwa gị na ọ dị ready na gị nwa bụ priority ya ọ na-aga okodo gị aka o nwere nke mfe ụbọchị a na-efu speed dị gaa iji wee binye na eji eme Enugu maka chi ọ gaghị ekwesị ịgba na abụ m onye ka mma kasị gị na nwunye gị n'abalị ya na ana m anya akpọ gị afa mana ndị nọ mbọchị ụka ebe a anyị nọ n'Enugu anyị nọ na ka ife a na-akpọ this place o nwere one joint anyị nọ n'Enugu the manager of that place sef bụ one of my fans maka ọbịa kene m so wee bụ na ebe anyị nọ a nọ na-ekiri bọọlụ mbọsị Man U lose match to kezi ndị Man U lose to first match Man U lose last weekend on Sunday so ọ bụrụ na nwaanyị a nọ na-ekiri bọọlụ with di ya with ndị mmadụ so etu o si eme mfụ na nwaanyị nwere passion yes against Newcastle mfụ na nwaanyị nwere passion for football so na wonder ka onye ya na nwaanyị anyị bịa ka ọ bịala onwe ya because ọnọdụ anyị nọ that Sunday many ladies bịalụ na that joint ha nwa bịacha meeting so mana oge Man U end the match mba nke mere Man U ka Man U mere Man U mere the match mgbe ọ bụrụ nke anyị lose Man U mere the match on Sunday last week na Man U gbalụ 2-1 Man U mere ndị a bụ ụzọ nye Man U goal mesịa Man U sasịa ya melizia ịgbakwara oge agbasị bọọlụ afọ m oge the man na the lady kpalụ nkata so emesịa the man bụ ụzọ wee kwonie muvuo wee kpọọ ya mụ na ya sị gị mere na nwoke a ga-egoro movement oge the woman bilitere the woman ọgba dị mkpa nwaanyị a bụ ụdị ụmụ nwaanyị a na-aha nge abịa na anụmanụ ife ọ ga-abụ bụ camel ka ịghọta ma describe oge ifo labs the woman labs ya agbacha dị mkpa ya na creative ịgba ndị a na-agbacha dị mkpa n'ọkpa fama enwezi ike nwaanyị a jekwu jee yiri leggings nwaanyị chọrọ ka ọ na-etichala onye ọchị ya yetego mana ọkpa ya buru ibu like onye nwe elephantiasis yetego ịmago ụdị ụmụ nwaanyị ahụ o nwere datin bịakwa n'aka gbakwa dị mkpa n'aka yetego so oge aka m bịa wee ghọta ihe dị mmanụ uche wee gbaa from ụmụ nwoke so such a man ọ dịrọ proud of nge nwa as wife ya ọ nweghị ihe ọ na-eme ọ dịrọ ready for onye a cannot commit fully to this marriage nna your partner your wife even your girlfriend unless you're not proud of that girl
gịnị ya kwesịrị ihe bịa gịnị ya kwesịrị ihe na nna ọ bụrụ na efu mmadụ kụpụrụ m ana m waste my time with you. It's not like that, bro. Nwanne m nwa agwago I was there on the ground. It's like that. Nwoke gbara from ọ chọọ ka afụ ya na nwaanyị ya together. I can see nobody wanna see us together. Ịchọọ ka afụ gịnị ya ọ ga-emakwa ya bụ nwaanyị iburu nwaanyị gị na nwaanyị ayịrị o nwere anya nwoke ọbụla na-abịa n'iru gị nwa bụ nwoke na-edigo anyị anya ka ị mara ebe anya ya na-eje onye oyighị nwaanyị anya ugboro gị nwachiri anya wụtọbịa nna ka ọgịnizi ife abịa dị na nwoke na nwaanyị bikos nwoke na-achụ nwaanyị ọ laikiri ọ na-enye ya breathing space ọ na-akụpa die na-etekst ya na-akpụ ya na foonu na-acha ya ọkụ ọ nwa anwasị gị chọta ya n'ụlọ ọrụ ya ịchọrọ ya jee di ya ị na-ebuga ka ọ bụrụ gị nwa na-ebu onye a ị na-ana mpompo ijebe efe ya n'ụlọ ọrụ ị ga-apịagodo ezigbo ọgọdọ n'arụ afọ ka ama na-ebu ebi ilukwu ebe ị na-agba impreshọn daghachịsịa ndị ọrụ ife ya na ijebe ị na-egoro Holandia gorosi ụmụ ife aja enyi ya mana bụ onye iji na-agba impreshọn ndị one ka ọ ya bụzi gịnị ya yiri jee ihe bitọp ya buru ụzọ ịpụ ọ bụrụ na efe ngel anaghị ya nọmba na a nwere ka esi ana nọmba iwu abụrụ na ị ga-asị ya pinyelụ gị nọmba a na-akpọkwa nwaanyị si ya nne ngwa na-ekwu ya nọmba na ana m erekọdụ ya erekọdụ iburu foonu n'aka ịghọtago ọ na-abịa ka nkata na-ewere nọmba okwu kọrọcha epinyekwa foonu ịghọtago maka ọ ma na ya eburu foonu nye gị ka epinye nọmba na anya ya fụrụ nọ mgbe anyị na-ajụgasị ya ajụjụ na-ekwu ama na foonu gị na rekọdụrụ nọmba so a ga-ejinwu dis pattern narịa nọmba ana nwaanyị ọbụla nwee ope o nwere onye ga-asị nwe nne ka gbalịa transport ya weta ope ya o weta ope ọ nọmba isi ebe akpọbịa so ịmanye space ma ọ bụ na dị proud of the woman oge nwaanyị a na-agakwa na enego m anya afọ ihe o ji wee na-adọrọ proud of the woman so ọ bụ na nwunye gị bụla out of shape some women na-abịa amụsịa nwa arụfe change you can control it o nwere nwaanyị bụ na ọ mụsịa nwa arụ ya echenji ụfọdụ ụmụ nwaanyị mụchara nwa afọ fan nwa na nwa adameji dị afọ na ị na-enye ya anya stretch mark na-adị na dị afọ ị na-asị ofu mmụ nwa ọ stretchiri over arụ onye ọbụla dị iche iche so ị ga-emezi na afọ ya dị na-ajụ ya ụfọdụ afọ ha ga-ebu ibu ị ga-ajụ ya anyị nwere ike si ya ji emebe exercise ike adịrị ya so ife abụ ife bụ na ị na-abanye dị chọọ ihe na-abanye ihe ọbụla pụtara n'ime iwalụ o nwere onye ya mụcha nwa ọ paralyze ya ị ga-adị ready to stand by the woman ị love ya because na ụkwụ ya na-abụzuru oke onwe ihe mere ihe echi ọ daa na warranty anaghị ya na-ebughị ya ị dị ready to commit to this woman onye bụ na ya commit ọ ga-abụrịrị onye lọfụrụ onye bụ na ọ bara gị obi well ana gị nwa dị ready ma na ọ tekwa aka o jide njọ na ọ ga-adị mma maka na ị ga-emekwa the woman expect to stand by you ife a na-achụ ego obodo ngwongwongwongwom eme anya na o nwere biznes ịkụ kịta EFCC achọrọ ọgụ bịa ma ndị a eburu gị na nga gwoo atụọ gị nga na ị ga-akụ 5 years ị na-emekwa the woman expect ka ọ na-ebu nri na-achọta gị na nga ka ọ na-eneta gị na nga ka ọ na-enekodolu gị your business anya many things ị nyere ya responsibility etu akwa ka m na-ajụ ọ bụrụ na nwaanyị a dara gwoo edekwa ready to commit ya dị ready sacrifice etu isi chọọ ka ọ sacrifice ya alụghị because in marriage ụnụ abụọ bụ equal ife a na-agwa gị na-abụ ife mmere experience I tell you many men nụrụ nwaanyị they are not committed to the marriage were okwu a na-agwa gị many men nụrụ nwaanyị they are not committed ọkwa ọnụ na nwaanyị ọnụgo nwaanyị mana ana m agwa gị na onye adịrọ committed ị na-enwe ndị a na-akpọta na nke Ebuka Obi ya afụwo mma na akpọtara nke Ebuka Obi ha si Abuja wee bịa iwu ma na-abịa nnọọ na-akọ ihe niile ọ na-akọ n'ime na ikwuo na ọ bụrụ na ya chọrọ
ebi ebe a na mgbe ahụ si ya na Ebuka Obi chọrọ ịfụ ya this that ya ma abịa ịghọtago nwoke kwuo na ya na-akwụ ụgwọ akwụkwọ ụmụ ya wee chọzi ime one or two n'azụ ya nwaanyị akọnaibiri weta ụmụ ya na-akọdo ha anya and so on and so forth mana ị na-anya ihe ya amụta ebe ahụ na this man they committed to this marriage. O wutere ya na situation fad like this. That's why o ji wee kweta na ọ ga-abịa. Onye fụ gị na-echisa okwu ife ọ chọrọ bụ udo, ọ chọrọ ka edozie. Ma onye na-achọrọ ka edozie nwa taịm ọ jide gị ya n'anya kpakpọ ugiri ya na-ebuli ọchọ ndozi. Mana onye chọrọ ka edozie ebe nke nwanyị na-agafe nna agwakwa this girl mmebelụkwa ya ma ọ na-agwakwa this guy mmegbu ndukwu ya gwakwa ya m ga-egbu ndị ya ife ọ chọrọ bụ ka ajọ kere ihe na-ese ka etiri ya okwu ọnụ ka edozie ebe a na-aghọta the brain dị ya onye chọrọ ka edozie bụ onye chọrọ nna ka edozie ya ka ọ gaba ka anyị rapụ ịsa maka etibie eziokwu ọnya ụdị ezuzi oke ịghọtago onye onwe na-achọrọ ka akụkọ kọọ na marriage ya ọ gbaka afụfụ ọta ma mmadụ onoko mburu ma mmadụ onoko nukọta abịagharịa this thing maka o si wee jee ihe dị na committee of friends ya ịma mgbagharị ọ gbagharịrị na marriage ya osi ebe o si ọ na-anata na-eje akụ aka ụmụnna generalist ya mee nke ibe dị na-akọ ya agbagharịcha ka nwaanyị anọ n'ile ahụ ihe nwaanyị a jikazi nke ya ma na-anụsịa nwaanyị ka nwaanyị ji afụ onye ọkara ịnụ anụsịa nwaanyị ka nwoke ji afụ onye ọkara ịnụ ibe nna onye gị ụba akpa ala okwu jụọ ndị nụrụ anụ nwoke nụsịa nwaanyị after ka ọ nụsị nwaanyị reality ya adon on him nna nọ n'ọzụkwa in the market o wee nene onye ahụ ọ na-anụ o cheta ọyi ya nwaanyị na ọ bụrụ na ife ọma o nwere nke ọ ya afụ echi osi na onye ọ kara ịnụ ọjụba where have you been all this while ọfụ na onye akagodo nwunye ya mma physically ọ gwara ike onye akakwa nwunye ya mma na omume mana o nwere ife ọ na-afụrọ ife ị na-afụrọ bụ that na bed at hand is worth millions in the bush. Ọ bụrụ na onye efere taa anyị na-ebe akwa bụ your wife o nweghị stop gị nwee efu ya since ekwesịghị efu ya since mana as long as ọ nọ in the picture all this while you will decide and make up your mind not this man, you will make up your mind not this woman. Onye a bụ nke walk towards nke anụnwa ọ ga-enyekwa gị ya anyị na-achọ ka na-acha bra kịta ị na-ene anya na nwere ike arụ ị na-ene anya bụ chemicals o tee n'ude ọ rụrụ ike ya ma ịma ihe niile a ịma aka nsa na-eche ya o nwere nke ị ga-ada ya echi ọ bụrụ akpa ọya ego gị niile ya atọ dị ya ihe megidere wee maa mma wee na-ementenu mma ego gị niile nwere ike ịda dị ya o nwere onyanya ọ ga-ada echi dị redi ibughi ya ọ ibugha bi regret ba ebe na ife ị ga-regret nke iji n'aka nọdosie ike na ya jidesie nye aka ike ịbanye ego ọbụla ịbanye ego wepụtazie mmụọ gị ka ị wee help all your situation. Ị gaghị agbagide ụmụazị o nwere mgbe ọ ga-eruo ifu your real age. Jeans nwere ike na confuse gị o nwere mgbe ọ ga-eruo ifu your real age. Ị ga-eche iti nature. Ụmụazị a na-akpọ senior man nwee mgbe ọ ga-erue gị na ha kwụọ na queue na-akwụ ụgwọ pampers. Enwere ọgbakọ a ga-eme iduru nwunye gị je dị ọgbakọ ị na-enene the age difference ị na-enene ya na-eme ichie nna nyelugo ọ na-agba egwu ị na-etu ya afọ onye nka
ishi odobe oju 1 n'ụmụ ojii anyị kenele mayor etu onye afa a na-etu odo ya n'ibe dị na-abụ ụmụ ọgbọ ị na-echezi ka etu ogo na taịm ụmụ okorobịa oge anyị na ọganene n'anya ụlọ ibe niile nwekwe nke bụ ọgbọgọ na ị na-asọpịa aka ọdọn on you overnight ka ahụ iji n'aka dozie ya ọfụma. Nne m onye ọbụla na-ebe ya owe na-enye ya ọfụma ada slakịkwa mmana emekwana ya hụrụ ka ije mee mistake. Onye obi ya na-adịrị obi adịrị ya efu nke ahụ obi ya dị ya na-enye ọfụma. Ọ bụrụ na ị ga-esi ya soli ya nyere ya aka biudo na ka ị na-ebiudu kwe for yourself. Emekwana ihe niile na-agụ akwụkwọ nwa na-ebu graduate graduate ya na otu a Naijiria dị jee chọọ ihe ị ga-amụ aka ọrụ jee chọọ ya ka o nwee ihe ị na-eme. What if she's rude, right? Ka onye nke ga-adị rude. Ọ bụrụ na ọ dị rude rapụ ya, ma ọ bụrụ na ihe ị ga-akọntenu o nwere fụcha nwaanyị nwere attitude ọbanye ofe na ọ ga-emenwe ife dị na ya. Onye ọbụla nwere ị ga-enwe conviction ghọtago ọsọ otu ahụ ọ dị rude. Onye a dị rude nwe onye ọ ga-eme today ọ kwụsị datin na ochenji. Onye a bụ nwaanyị na-adịbeghị redi. Ọ dị redi ọhụ mmadụ ga-agwa ya drọpụọ this attitude ya ịma na ọ dịgo redi. Maka onye ọbụla ma ebe o nwere fault. Onye ọbụla nwere fault na onye ọbụla ma ebe o nwere fault. Onye sị na ya ma na ya nwere fault ebe a onye a na-aghọrị onwe. Onye sị na ya mara ọ na-aghọrị onwe ya. Onye ọbụla ma ebe o nwere fault. So if you want to need to go ready, you start working on yourself from ebe a ị nwere fault. Ọ bụ na ebu nwaanyị nwere attitude, you work on your attitude. You have to work on it. Ya ka anyị sị gị na a great task. Kwado onwe gị nke ọma. Ihe ọ bụla ị kwadoro na-echọ n'ịnụ di ịkwado ịkpata ego ịkwado onwe gị na ihe ọ bụla efere walụ. Maka onye ụjọ ada aba o nwere biznes ị ga na-eme na-enye ego efu na ọ na-eme ka attract. So ọ bụrụ na ịkwado gị ịchụ ego gị in that way ị ga-adị ready ịma ndị polisi. Ị ga-adị ready ịdaba sel na-apụta. So nke ọ bụla ị chọrọ ime kwado akwado. Ọ bụrụ na ị chọọ n'ịnụ di kwado akwado. Nkwado a bụgodu na ị ga-ebido internal job lụba onwe gị ọrụ aka nsị na ị ga-adị original. So nwoke ahụ na-abịa ị na-eme expect ka ọ bụrụ Prince Charming, and every Prince Charming chọkwalụ a shining lady ma ọkwanụ nke a na-akpụ ya ọ chọrọ nwaanyị nwee karakta. Ịghọtago ọ chọrọ nwaanyị nwee karakta maka na nwoke cannot build that dynasty alone. O need a strong-willed woman who can be there in case ọ bụgoro na ọ nọrọ ya. Ị dị ready ka nke nne gị na-arụ ọnụrụ nne gị ka ya kpọ na fon wee gwa gị ka esi esi ofe. Nne gị ga na-enye gị guideline na be di ụdị a ka ị chọrọ. So work on yourself. Kwado asị onye chọrọ ịnụ di jee mụọ ka esi esi nri, mụọ ka esi adị ọcha, wee n'oge train onwe gị na ị ga-adị fit. Because ị na-achọ ịba in a world ị na-adịbara sure nwoke na-abịa your way. Nwoke a nwere ike ọ bụ na ọ dị good in every way, but ọ dị lazy. Dị ready nnagide bụ na ị ga na-etichi ya with humility. Ihe ahụ ị chọrọ because ị chọrọ nwoke dị up and doing. Nke a dịrọ ọrụ gị ka ọ bụ ị ga-ewake ya up. So welụ kịta akwadobie so that by December a full manifestation of ọrụ niile rụrụ arụ. So my message to you this night bụ kwado onwe gị n'oge.
otu a nwoke si akwado investment ọ ga-eme so that by December na ọ ga-afụ ya onye na-achọ ịba farming kịta ka ọ na-akwadobe crops ya na ihe niile so that na from now jee ruo 7-8 months time ọ ga-harvest so kwado onwe gị ọfụma etu ahụ ị chọrọ ka nwoke gị ahụ dị renjikwa onwe gị etu ga-attract nwu such a man ka ọ ga-abụ that man bịa ka hapụ ịbụ ngị iji aka gị wee gbuo ya ọkarịa ka hapụ ịbụ ngị iji aka gị mebie ihe ọma na-abịa your way ka ịrapụ ije kịta blame mbe your friend ka ịrapụ ije blame mbe your uncle nọ na village wee n'oge dozie onwe gị rụọ ọrụ n'isi gị nwaanyị n'idiri ka a rụọ ya ọrụ n'isi mana ọrụ a na-ekwe abụrụ ọrụ mmiri dị iche ị ga-arụ ọrụ mmiri rụọ ọrụ onwe gị ọrụ otu esi eje akọcha ugbo eje lụọ onye ahịhịa a na-akpọ ahịhịa inu ahịhịa inu erughị ogbuo ihe ahụ ịkọnyere dị ya so ị ga-ebu ụzọ ruo onwe gị ahịhịa inu ọ bụrụ na ị nwere ọnụ ọjọọ ịkọta elo ya ọ bụrụ na ị na-neglect mmadụ ịkọta elo ya ọ bụrụ na ị nwee respect ịkọrekt ya onwe gị ọ bụrụ na ebu abalị agba aka ị ma na ị ga-achọba nwoke ukwu na-agba egwu ị chọba ọ dị ka ọ dị kpọba ọ dị ka ọ dị egoro ị ga-achọ onye gwọrọ ike agwụ nwa mkpi ọ rigoro tapara so abalị a bụ fọ gị bụ nwaanyị ma ọ bụ na ihe m kwuru emekọrọzi sense ijee na comment section ideela anyị ya mana kịta m ga-sit back o nwezie any question ọbụla m furu I will attend to the question. A word is enough for the wise. They believe in ụmụ nwaanyị bịara ebe a na ụmụ nwoke bịa. So across my social media platforms m ga na-watch ọ bụrụ na o nwere any question needing my attention ọkwa na answer I will answer it. Ma ịbụ nwoke na ebe a na-akwadobe onwe gị ma ịbụ nwaanyị na ebe a na-akwadobe onwe gị o nwere ndị bịara abịa efe efuru n'ime ya o nwere nke kọmiti ito ma efuru ifoli ya achọrọ m ịnụ ya so that I will attend to it. So any question ọ bụla bịalụ na Lewandowski onye game Lewandowski. So ndị nọ na YouTube I want to hear from you. Kizito Electronics ka ndị nọ na TikTok. So ọ bụrụ na TikTok ma nyere anyị likes, does it mean that the topic I deal with that they make sense to you or what? So nye anyị likes ilulu anyị ọ tap chalo your screen you tap chalo your screen ka ba wee nwee ike wee open up Kizito Electronics afọ me. Ikenna Ikechukwu Ike oh okay hey no onwe testimony mma enye unu onwe testimony nga enye unu mana echi ka on wee complete 1 week nji wee banye into the exercise so tomorrow m ga-agwa unu ihe mfu Chiquito onye nke m Chiquito mee Chiquito mekwa Sonny White Eije Sonny White Emeka Chukwuma Chris Obino after that gift in our womb. Thank you very much. Daalụ nwanne m Daalụ Chris Obinoch. Okay, Oluchonyi working at Join. Also, you know, you said that everyone must get married. But still, I can't get this message properly. But still, no matter how we see it, it is not everyone that will get married, especially women.
Okay, Obro almost. Obro almost. We cannot lord it over a woman. Oga no lady. One you decide in the other family I might kick you out. Or her own personal decision. No one reason here. Or just no man. Nobody will force her. Honor within her rights. You whom you are no man. Some good of our man noble as a result of fright. Some bona trauma. Ya afọ n'aka mpa ha ka na-enye ha nsogbu. Some for etu mpafa si tigide mmafa ife abuse gide their mother mmafa anwụrụ. Some abuse gide their mother chụpụ their mother chụpụ ya nwaanyị na-akwụgharị homeless. So as a result of that ka ṅụọ iyi na fa ma anụkwa di na ndụ a echikwe nwoke were ya melụ punching bag. Gotago. Some are try go relationship, commit everything. Yet at the end of the day, faji obi mgbawa pụta n'ime. So you na nwoke na akọrị akịta ọchọ dị enu ya. Some try to please their men, and they are up single mothers today. So on the time, the kind of friends on there, what they might be akụkọ na anụ, no so nwoke go to hell. You forget the reason why so many people do it. Okay, so that's why some of them do it. They don't want. But if I know as an advice, because of latter days, in their latter stage in life, or if I know negalanya, obugoro ne no lano at a stage. Or crash, yeah, is far better than the enrolled child. Okay, we are not home. Home as a legitimate children. Nobody will insult them tomorrow. Their pride is intact. Nobody can take it away from them, even their dignity. As bona fide son of the soil or daughter of this soil. You got to go. So if I'm I say, okay. Ọnụ kama abụzie na ife akalịrị ya kama a ga-egbu ya n'ime ya o wee nwayọọ na chukwu ya emepekwala ụzọ nwere ike fụkwa ebeta mma na ọnụkwa ọ bụrụ na ọ pụtazi si na ya da anụzi as long as ọ nụgo dị mụta ụmụ na-abụ ịtọ dị ya ekwuo na ya da anụzi is enough for me at the later stage ụmụazị anyị ntọ na atụgharị ya nee ya anya efere ya ọ bụrụ na destiny mba o nwere onye destiny ya kwuru na ọ ma anụ dị ọ dịfa adịrọ na destiny na ịma anụ nata dị asị ọ dịrọ na destiny o nweghị nwaanyị ọbụla dị destiny dị na ọ ma anụ dị yọtago even eze nwaanyị as long as ị nọ n'ụwa mmadụ a ya eze nwaanyị ga-adị iche ọ dị iche onwe eze nwaanyị edebere na ọya arụ nata di is a lie. Ọ kama ọ bụrụ na ị nụọ di na adịghị anya na find chia life easy kpata na ụfọdụ eze nwaanyị sef ihe nwa emekwa the sacrifice na a ga-ememesịa ya ọ dị free. O nwere nke ya sị gị na ọ na-abụ ọnụkwa dị di ya nwụọ ọnụkwa dị nwoke ahụ nwụọ ọnụtaba o nwere nwoke ya agwa gị na ọya ya anụgo mee ihe ọ bụla ọ ga-eme kwechiri di ya na-anụgo karị ọnwa nwaanyị na-achọrọ ka amụ na-abịa n'ike ya bụ free gift life nye onye ọbụla mana mgbe ọbụla nwaanyị riri ahụ na-adị ya mma ana iribi ya ọhụrụ mgbe o ya eruo ịnụ ọdị taịm ga-agaba na ka ihe hapụkwu ya ahụ nwaanyị ọbụla is destined to come here and reprocreate. Okay, as for those women who has nothing to offer, and then so many men surely settle down.
But their challenge now is, what is this lady bringing to this table? We've touched on it before. Can even one year and at this table? You are ready now. Open one year, they are ready. Give me any business. You got to go. You must go for a woman who go ready. And one year when they ready for marriage, they really something on them. Because now they go ready. You only fortunately you will sustain no one. Ọkazi mma na ọbịa nwoke ahụ asị ya mba na ya laikụrụ efe onye na-eme laikwala ime ife dị ona nwoke ahụ ga-ajụgharị and before nwoke ahụ anụọ gị ọ ga-etiriri ọnụ ebe ahụ ka eji ama nwoke dị serious. Ọ bụ na biznes ị na-eme na ọjụọ gị na ọ na-aga esi ya na ọ na-aga onene ya bụ na ife na-aga ọ na-ekwuzi ego ọ na ọ ga-apọmpụ nye na that business ya bụ na the business na ọ bụ na biznes ị na-manage bụ 20 million naira business ana ị gwara ya na ọ na-aga ọ n'ebe anya mgbe ọ ga-apọmpụ nye ya 50 million mesapụ ihu ka ọ bụrụ ife na-ebusapụ ihu ya nwa akpatago ego ana ọ ga-ewegote nwunye ya to standard ya. Ọ nwoke na nwaanyị nwoke na-adịrọ redi na-abụ ọfụ biznes nwunye ya hapụrụ ya otu a nwoke dịgo redi chọọ ka a maximize ya because ya abụzi ya nwa nwunye ya is no longer business nwunye ya ọ business ya, he is the man na ma ngị nwa business will under him. So if you're going to know how to maximize it. So going to a woman who is not ready to bring anything to the table, you are just wasting your time. Nwanyị you can walk and hook up. A girl of one and hook up who go ready for marriage and have that hook up. Establish your own. No business, no beauty parlor. Kegias or where be there. Ụfọdụ ga-akwụsịzi that in jem nwoke esi eme makeup. Ị just say makeup artist. O mepe the thing na-eme ma na onye adịgo ready. So ọ bụ na gị nwa bụ nwoke adịgo ready to settle down. Chọba na ị ga-afụ na ọ dị izi inweta. Ọ dị izi inweta. Ị nwere ike ịfụ a girl dị 18 years self dị go ready to settle down. Ọ dị ready to listen to you. Ọ dị ready to take instructions. Ọ dị ready to worship you. Ọ dị ready to serve you. Ọ dị ready to follow your lead. So it's not about age now. It's about readiness of the mind. Are you ready to commit? So don't go and waste your time with somebody not already. Then way on them. One job and way on them can are ready to be a wife. On Kevin Okoko age you'll be a bit of who just to work on Diego. Onwe ka okwu si kpọọ gị echi even na-esi ebe a deport ọgụ to Nigeria na na-eji izi ego ọ hapụ gị ozugbo not minding ego on spend na this marriage, not minding your commitment to this marriage. Nwoke ọbụla agwara okwu n'ilo soro nwoke ahụ. What if she's a graduate but no job? I said it earlier. Egosi akwụkwọ na Nigeria asị owing to the fact that this country anyị nọ n'ime ya kịta enweghị future for anybody, whether you be graduate or you be overgraduate, you be a degree holder. The country enweghị anything to offer you. Onweghị any job a na-create for you. Ihe ije na school abụrụ ka egocha practice bụ ihe gụrụ dia egochazie pụta ijide your certificate ka ọ ya bụ echi onwe ka onye nke gị si banye n'ofu office ma ọ na o nwere any opportunity pụta na ewure certificate ya present ya before then oge enwe ife ị na-eme. So immediately na-apụta na school as a graduate jee mụọ ọrụ. Ọ bụrụ isi ka ya amụ ije mụọ ka esi akpa isi ka esi akpa wivon. If you nwere ike iji na sustain ka ọ ga-abụ onwe nwoke bịa anụ onwezie ọ dị ready o tinye ego na that business ka iru ọrụ chakee. Ịghọtago ka iru ọrụ chakee. Anything short of that. So Nigeria anaghị na-agụ akwụkwọ ere agụ akwụkwọ na-egocha ka inweta ọrụ. Onye create dị ọrụ ebe ka ọrụ nwa dị. Enwere rice mill gọọmenti elu. Onwe fertilizer industry company for gọọmenti elu. Asị nọ ebe a ka ị na-eje elu. Onwe radio station onye ka na-arụ ọrụ. Asị ya eje ruo ebe a. TV station nwa ebe ka efere TV ni ọrụ na TV ka anyị na-arụ ihe a na
ọ bụ na nọ na-eche ka gọọmenti mee employ na ABS ifro na agụ ya egbu nrọdụba my own private TV enwe private sector nwee public sector. Public bụ gọọmenti is not working. oge ị na-achọ ide WAEC gị nwa na-ekwu okwu graduate oge ị na-achọ ide WAEC ebe onwe lesson center ị na-eje okwu onwe lesson center ị na-eje ọ bụ private business mmadụ onye ahụ mepere ya nụ ịma na graduate like ị na graduate na ije chọọ hall mepekwa kụzibere ndị mmadụ ya ije eje gụọ ebe ni inene their syllables you can employ kwa 2 other teachers as a new established place chọkwa young ones gocha akwụkwọ for place ebe under salary ụmụ akwụkwọ niile ekwuru ebe na nke charge ba ha nke a ndị art nke a ndị sayensị a na-akwụghị ụgwọ. Private sector bụ ebe a ka ego dị. You have to establish something. Any country ọ bụla eche ije iburu ụzọ study the country. Otu a Nigeria dị ibiri na Nigeria ị ga-study Nigeria mara ihe na-aga na Nigeria. The only way ị ga-eji make iwu ego Nigeria bụ anytime you discover solution to problem ndị mmadụ na-enwe inweta nwe solution ị ga-abịaba. If you cannot proffer solution you cannot make money. Ịbata n'obodo ị mara ihe bụ challenge ndị obodo a o nwee ebe ị ga-eje fụ na ndị a na-enwere farm mana ha enwe grinding machine ma ọkwanụ machine eji akwa akpụ ma nke eji eme garị ma nke dị onya ịbata nwe ebe a regardless nọ n'ime farm ije ebe a etisie the ha na-ebutere gị na-akwọ na-anara ha ego inyego ha solution onye ọbụla atọ n'oto iwu. O nwere ebe mmadụ na-eje ọfụ na aga isi ka nkụ ebe a na-agba bet o mepee Naija bet dị a ọ nara ego oge niile anyị mepechara ebe a na-eje ekiri bọọlụ ịma na solution ka mmadụ wetara efu na ekiri bọọlụ ebe a onye ọbụla chọrọ ịga emesi ya anya oti na asị na ga-agba bọọlụ na edeburu ụzọ bupụta ezigbo bọọlụ dee ya asị na ama yu 12 pm krochia ka dee ya ị na-abata ọ na-anara gị ego 500 naira. Ọ na-elekwa mmanya n'ime ebe ahụ ego na-apụta ọ na-eme invest n'ime ebe ahụ ya ka ị eji bịa etiri Man U na Chelsea nke a o jee na nke a Liverpool side a Barcelona na-agba 4 televisions ọ kwadogo the business. Efu na ngị nwa na-alụ na bank na onye aka jide ego ị na-alụ na bank ego ndị mmadụ ka ị na-agụgha ego cha ya ọnwa gwa 400,000 mana onye a nwere ebe a na-ekiri bọọlụ ọ na-anala ezigbo ego. Efukwa graduate ibie ya atachi onwe ya sị ya nna ka ya lebenụ mmanya ebe ọ sị ya n'oyawa obido lebe mmanya n'ime ebe ụfọ ya sị ya nna ka ya gwọba na anụ ndụlụ anụnwa. Efu na a na-ekiri bọọlụ anụ agaba afịa dị ya a na-adụlụ anụ na-ata nna ya ọzọ tinyere ya nke 2000 agụọ ya ọnụ ofu mkpụrụ anụ 200 o nwere ike ọ bụrụ na ọ bụrụ 10 ozugbo a na-eti ya atachapụ ya sị gị butakwu anụ before you know it ofu ozu ewu igburu ilecha anya abụrụ na every weekend ọ ya na-ele yaga i create na job so gị nwa create job for yourself no nwe any job gọọmenti na-create. So as a graduate bụ nwaanyị bụ graduate enwelu chances na gị nwa ga-create nwere onwe job as ife ịmụtalụ na university ije for 4-5 years ị kwesịrị ịdị courageous. Ọ bụrụ na asị nwa agbọghọbịa bụ graduate nwanne m ilebe nni ọsọ ya bụrụ na indomi ka ị na-ele onye ọbụla ya na-eri ya na nke cheki ebe ndị mmadụ bi ebe ụkwụ na-aga na mgbede anyasị men bicha n'ogbe a pụta n'abalị abịa na-ego gị indomi ị na-emere ya indomi na akwa ime indomi na akwa mkpụrụ indomi na aba na akwa na aba na enwere ezigbo ego nwere nke eji 3,500 eme ụfọdụ 3,000 ụfọdụ 2,500 depending. You take advantage of that ogbe inye ha solution nri adịghị ebe a like ebe a mbikita na GRA na Asaba nri adịrọ imepe ofu ebe kịta na imepere restaurant egbaraba ego ilekatakwa ahịa mgbede anyasị na idisi ụfọdụ na-akwụgharị na-achọ nri a na-abịa na nke gị na-eri ọ ihe na-adịrọ n'obodo ka ị ga-etinye ịdarabịa ego ọ bụghị ihe dị gadị already.
so ọ bụrụ na egel ogolo akwụkwọ pụta sị gị na enweghị ihe ọ na-arụ achawodi ya n'anya ọ chọbụ ịnụ di ọchọ ịnụ di ọ ga-aga extra mile ka ọ establish onwe ya because ọnwa bụ ụdị mmadụ ọ ga-anụta echi ịmakwa ego na-eji eme weaving ịmakwa ego ọnọ e nwere mechin bụ na itinye ha na ntutu ọwụrụ aka akpa anya ihe na-alụta na itinye ego na-egotesi ụdị mechin na ndị mmadụ afụ reason why ha ji abịa na nke a na-aga-eme because na dị young na-abịa o nwere anybody na-eji ịga ahịa fụ onye dị fụ a young girl dị 22 23 24 25 years hapụ ije na nke ya jebe na nke nwaanyị dị 40 something. No matter your experience onye nke a dị young na-enwe more customers because na ndị na-patronize ya bụkwa younger people. ọ bụpụta kịta si na isi attempts sikpa ya isi attempts use na concert ya na last year nwaanyị dị 40 years ọma onye bụ Thames ọma isi Thames okpara mana ya afụ a young girl kwa of her age gasịa okay that one o mere ruo ebe a eme ya na asị ya na onwe ya dị akụkọ adịrị ya ego ọnọ sị ya na ọta ata ike ọsị ya na ọmụrụ emetụ ya like that ọ bụ ya banye n'oche ka o mee ya ọ bụ ebe wetasịa some machine gbaa ya efizi mee ya were mmiri ọkụ pakeji eri ya taa ọ na-erecha ya echi kwa ọ ga-abịa friend ya afụkwu ya ọbịa ị ga na-eme ọfụma ịghọtago which na ịmara agodo akpa isi ahụ o nwere steji oge eruo nke a na-emesi travel a nke bụ nwaanyị sef you ka kpochiela chọpụ gị mee travel ịpụkwa isi ebe a jee obodo oyibo n'isi ka ị na-akpa ị ga-akpagide ụmụ nwaanyị anyị nọ abroad isi maka ọgị nwa ka ha ya na-akpa isi na nke gị na kama inweghị shọpụ ị na-eje n'ụlọ na-akpaghị ya a na-eje outside work na like na Dubai many guys kpụrụ isi na be anyị ha gbagotere there ha enweghị shọpụ kama eje kpụbara mmadụ na oburu klip ya na-akpa ịkpọ onye ọgbagote nye adreesị ọ bịa na nke gị kpụọ gị ọ ya nọ n'ofu ebe a kpụọ nothing less than 10 people isi n'ofu building o nwere ike ọ chọrọ gị bịa ọ bụrụ na o nwere ndị gị na ha nọ mmadụ na-atọ chọtara gị achọta ọ ga-akpụkọcha ụnụ ncha niile isi ọ bụrụ na tenten ime a na-akpụ ka ego ndị Dubai ya nwanne ịmara ka ebe ọ bụrụ na 10 ka ọ chaji ọ nara mmadụ ịnọ 40 ikekwe o nwekwara onye nkesịa nna ya gbadata na 15 na 15 floor ị gbadata ebe ahụ ịfụ na agaghị si n'ebe a rụchara 8 na flat ya ị nọrọ ya kpụgide isi so ọ na-ede nwere ike ịtọ ya n'ofu building ma building na-abụ edere ezigbo ego nke na ndị nwere shop enwe isi one Abrahams thank you isi one a na-akpụ ya aka ọlụgụ dị mma ihe niile bụ aka ọlụgụ dị mma hapụ shop inwe ezigbo aka ọlụ ọ dị ka onye na-esi nri isite nwuo nri ọ bụrụ na nne gị ume esi nri ya na gị nwa na-eji chọọ na igbo esi nri as a young girl na isie nri na ndị mmadụ na-enjoy ya ịgụcha akwụkwọ pụtasị na inwe aka ọ na-enweghị ihe n'ala ibu idiot ka eke bụ na ịgbakwa ihe bụ o doro anya igbo esi nri ọfụma na mgbe ọ bụ na isiri nri na onye ọbụla na-enjoy your food ka ihe ị na-ejezi n'ụlọ ụka ebe akwa ayọ Chukwu ya nyeghị ego mana akara aka gị ụba ego ị na-eche ka gọọmenti meghe employ na-ebe so ịma na akara aka gị ụba isi nri ị na-eche ka Ebuka Obi bụrụ gị amụma isi ọ dịkwago mma ihe ị nidiri bụ imechakọ ya nwa obere hapụ ifele na ihe mara mma na ihe gụrụ akwụkwọ graduate kọmọn mechie ọnụ ịmakwa ihe bụ nri o nwere onye ya bụ richa nri ọ sịghị na ya nwere birthday next weekend na ọ chọrọ ka isi eri ya nri igbo esi ụkwa isi ya na igbo esi ụkwa ọ sị na ọ chọrọ ka isi eri ụkwa si eri ya rice with sauce sikwa eri ya ọkpọkwa ofu ihe nke nye ya estimate ego ọnụ necha ya si anya na 150 ọ sị 150 kula nọ n'ise na esiri ya kula nke a na nke a ọ sịghị oke gị weta akaụntụ ọ kwere gị ego ka nke a ya esiri on Saturday i weregodo ego tinye na akaụntụ
ịmara gị ife oyiri iwere n'oge na-gochara rice na ihe ya eji wee ya arụ dị ọrụ ị chọọ obu obere nwa ga-enyere gị aka distributu ihe kpọrọ ya bụ ya na ya kwụ ya 10,000 iyibia ezigbo akpa mbọsị ya iduru ya jee di ya iwere chọta ụbọchị buji ya ebe ahụ ikecha o nwere onye ya na ebe a richaa dị nri ọ na-ajụ onye esiri nri ya efu na men na-emekwa mmemme ị na-emo ntu ịgbakọ ego ime ekiri na-emo ntu inwekwa chọpụ ego ime ekiri odoghị anya na ihe nri isi nri bụ akara aka gị mana satifiketi n'ihi iji from university bụzi kịta ka satifiketi a ga-enwe iru maka na onwe activities a na-eme akpọ gị ịpụtazie onye mere keeki a onye mere nke a my name is Helen Ibedio, a graduate of Mass Com, University of Nigeria, Nsukka. Efu na ama matago na ebe akagodo nka ka nkụ akụọlụ gị aka inwe na level na ebe a enwere ike kọmishọna bịara ya ma ị mara ewere kaadị wee jiri sị gị kpọọ ya before you know it ịbakwana na gọọmenti house. One day gọvanọ erie nke isiri ọ ya bụ na ịbanye na anyị na-atụzi gị egwu maka na ị nwere satifiketi mana ọ akara aka gị ogodo ka ị mebere bifo amara gị ebe o nwere nwoke na-ji onugbu zụọ ụmụnne ya na skuul mpụta na-ekwu ya nwanne onugbu nkịtị the girl bụ ọmụ onugbu from Nsugbe oburu dị onugbu bịa n'ose na Ọnịcha. O nwere ụdị nwa ochie a na-enwe ọkpị na anya arụnite elu ndị owere bezin onugbu ahụ dọba n'elu ebe a gbaa ya ịgbagote ya na-akwaziri onugbu mmiri ihe niile si mee market ya na n'ikirie nwata ihe ete ofe onugbu ọbara na-agbanụ onye ọbụla isibe ofe onugbu ihe afụcha nwa ji isi ofe ọgbọnọ ọ gagoro onugbu nke na nwata akpa anụ nkata ijetegi nwa agbọghọbịa na-eri ya fine girl so ị ga-esi ofe onugbu the girl afịa na-aga oteki advantage mma ya ọ ji aja nụrụ ọka ya gbaba akwụna ịgbakwa akwụna amara mma nọọ arụgụ ga-agwazi leta ihe ndị mmadụ ji wee rapịara wee jee mebe ihe ọzọ anya ma ayọghị nga agbana akwụna na ọ dịrọ mma gbaba akwụna gị gbaraba mgbe ị ga-eji ya eru 50 years akwụna agbabazie kịta nke nwa na-agba akwụna o nwere oge ọ ga-eru akwụna agbaba gị o dozie gị anya na akwụna na-agba gị na o nwere mgbe ya bụ na-aga ije na-aga ka onye ukwu ga-akpasịrị ọ ihe nye ukwu ya maka na ya na-atara ya ka ịchịkọ ya achịkọ ihe niile a na-esugu na pelvic gị ebe ihe niile a na-esugu ịkpọ ma ndị chinara gị ọkpa si n'azụ ma ndị ṅụrụ tramadol wee bịa ma ndị gwuru ike agwụ nwa mkpi ndị esigo nye ya n'azụ ụfọdụ nke a ya kweghị ya n'ike nke a kweghị ya n'ọtụ ihe niile a nwere mgbe o ya eruo ị na-aga ije like this n'ihe na-aga ka nke ebe a na-akpọdo aga anyị na-awakwu onwe ya ka n'obi ọ na-aga ka gorila etu ya ka ị ga-esi wee na-aga na 50 a na-ajụ gị na ikpughe aha na-ene ọnụ ya asụsọchaa na mgbe a ka ị ya aghọta na mọzụl a na-emecha ike agwụ ya ọkwa na ha esu ya n'elu mọzụl ahụ ka ọ na ọ dị ka onye na-akụ ọkpọrọ egbugbe ọnụ o nwere oge oge eru ị na-edeji egbugbe ọnụ etu a ka ebe a ga-adị ọsụsọchaa na ka m na-agwa gị ọ bụrụ na ụmụ ndị a na-edozisi mbọ na-eme facial pedicure manicure ije mụọ ọnya ya nwee ihe ịmụrụ o nwere onye ga-emecha mbọ ya like this ịma ụmụ nwaanyị ebe ha ga na-akụ asịrị si onye meziri ya mbọ a ọ dị ka ichenji na ọbụla na onwere onye o nwetara ọfụ na nke a shio plọg ya siso aka ofu onye ọ rụrụ ọrụ inwe n'ọrụ si anya gị ya nọmba onye akpọ gị ka ebe chọpụ gị dị gwa na ịdị emefe chọpụ na ọ mụrụ ebe ọ na ya gwaghị na ị ga-abịa ka i buru ya tools bịa ọ gwaghị mgbe ọ kwadoro i buru tools gị jee ebe ahụ ịmaba ndị ga-eme iti ebe ofu onye ezugo inye gị imegụ mmadụ siso ofu kọstọma ị rụrụ lụta ọfụma
ezugo gị na-ele nri nọrọ n'azụ ụlọ sisofu onye sisofu eriri nri gị ahụ amaket godi nri otu na Asaba ebe anyị na-esi ebe a na Asaba ebe a jee Ọnịcha jee rie nri ebe sọrọ ọgụ nọrọ mgbe ya bụrụ niile enwe nri news gị efesasị everywhere na news gị efe ịya ama ịfụsịa ndị bụ ezigbo moto na pak anyị na-eri plate nri na Asaba 6,000 plate nri semo with ofe onugbu 6,000 na Asaba ebe a enwekwa mgbe ya eje ebe ahụ asị na mmadụ anaghị ya anytime ị batara ebe ahụ enwere ndị nọ na VIP nwee ndị nọ na normal district so hapụ ihe gọọmenti ọ bụrụ na ị ma na ịbụ nwaanyị ịgụcha n'akwụkwọ jee chọọ ofu ihe mụọ jee chọọ ofu ihe mụọ na nwoke ọbụla chọrọ nwaanyị nwee something ọ na-ewetagoro itego ọ bụrụ ụmụ ike ejighị ike ejide nwoke ma ala nwoke ihe ejiwe ike gị na-eme na-eke obu nwoke na-enwebeghị ọfụ onye fugoro efu everything ahịa anyị na-ebe abụghị ọ na-achọ a lady ọ ga-esinwu n'aka ya build dynasty nke ya a lady dị worthy to be called the mother of his children onye nwere strong character onye nwere ike ige ya ntị mee ihe ahụ bụgodu na ọ nọghị ya na ihe abịa ọ achọ ka ime ịghọtago ọ ife nwoke ọbụla chọrọ so dozibe onwe gị Disemba na-abịakwa olukwe na-eru 3 months off for 9 months onye ọbụla dị ime kịta Disemba ka ọ ga-amụ ya ịtụrụ ime kịta Disemba mụọ ya so ihe ị na-akwadobe ya na-agụ Chineke na-emere ọlụgụ last year ije Shilo last year ị na-eje all night prophet gụ na-agwa gị a na-akpọ altar call ije you are believing God you believe in God so much kịta believe bezie in yourself in your capabilities yes build bezie yourself you believe go na God ịma ka go nke a rezie this few months for afọ believe go do n'onwe gị na ị ga-emenwu ya strategize ya plan ị ga-eji wee gaa throughout the year ị ga-afụ na you follow these things ngwa by December ị ga-ehupụtarịrị ofu onye ka nwoke ọbụla nwekwa ntị naanị ka ihe ọ na-emezi amụ ya ọ na-eme ụmụ nwaanyị kịta ya na-akwa nwakwụna ka ha ncha na-agba ihe a ka ha ya ekwu as long as enwe ike establish na ihe a ka ị na-eme nke ka ndị ọbụla afụziri gị na Facebook ọ bụrụ na ị na-ele deodorant na singlet na boxers ya na-ebu vendor nke a na nke before ya convince tekwa nwoke na ịda agba akwụna o siri ike I dey tell you abụ m nwoke ana m agwa gị etu o siri to convince a man na ịda agba akwụna with iri ahịa ị na-ele o siri ike yes enwere sị na female shoemakers these days seem like na ha kazi nkụ these days yes oge mbụ na-abụ nwaanyị adị alụ na shoemaker mana lady cobbler maọkwa na shoemaker mgbe a enwere ya ewe n'iwe na nka sịrị the update small gbaalụ nwanne m nwaanyị adị alụ bụ ya mana kịta ihe echenji na those girls na-alụ chapchap bụ graduate ha lụba akpụ ụkwụ lụsịa ihe ekweta na nwaanyị lụrụ ya anyị afụna nwaanyị na-eme POP fụ ka ha si epuchu their own anyị afụna nwaanyị na-eme fine art ma ndị na-emefe portrait a anyị na-afụsị all these things ma nwaanyị na-alụ mekanik ọkwa anyị na-afụsị ya ihe echenji na elu ị na-edebe arụ na ị na-eme ifele gịnị ka ọ bụ ị na-alụ mekanik gịnị dị ya ị na-alụ mekanik gịnị dị ya
ọ bụ ọrụ nwaanyị ga-arụ mana ego dị na ya pụta nwaanyị ga-eri ya ada aka odiri aka akụ nwaanyị ọbụla kwesịrị jee mụọ aka ọrụ even ụmụ nwoke I still tell you nwoke nje mụọ aka ọrụ abụkwa nkwugheri white collar job onwekwa ego gọọmenti ya akwụghị nwekwa ego gọọmenti ya akwụghị ya ezuru gị igbo mkpa ndị ebu ụzọ akwụ establish gị ụfọdụ ihe nke ha ezughara ọ bụrụ ndị nwa na-ebido life ebido jee chọọ ihe ị ga-arụ ụlọ as a nwaanyị chọọ aka ọrụ ị ga-enwe hair vendor nke hair vendor a nwanne m onye bụ hair vendor nwaanyị na WhatsApp bụ ya hair vendor ọ ga-eteki a lot to convince a man unless nwoke ahụ na-afụ ọ ga-afụ your seriousness ọ na-afụ na update ọ na-afụ update ọ bụgodu nọ ebe ibi ka ị na-azụ detail nọ na your room n'ime your room ka ị na-anọ na market ya nwoke ahụ ga-afụ how serious ị dị ọ ga-ama onye bịara ile ahịa mụrụ onye bụ ile onwe ya nwoke adịgo ready wee na-achọ ana ọmụ ihe ọ na-achọ ọ na-eghe anya ọ ma ya this vendor ọ na-afụ ọ bụ he ka ị na market ka ọ bụ onwe ka ị na market afọ nwaanyị bi market onwe ya a ga-ama afịa a ga-ama mgbe ọ bụla ọtọ n'ikecha na-etecha onwe instead of ahịa ahụ ọ na-ele ọ dị ka ndị ga-ebu ụzọ na-agwa gị kpọta ọnya na ọnya na ndị abịa kwụọ ọgụ n'azụ ihe na-ga na-agbagote ịkpọta ọnya na ịkpọta ọnya onye akpọta ọnya na ihe niile azị n'azụ ya eme ọgụgụ ya na ha ya ebu ụzọ gwa gị ihe a na-akpọta nke na-ebu ihe ngị nwa abịrị abịa na-eme eji akwụ ego n'azụ wee na-agbago o nwere nke m jigidere ya nwanne ọ bụkwa ahịa ka ị na-ele o enweriri ihe kọmpani anụnwa ya enye gị ụdị ego a na ya ese ndị gị je abroad mee trip nke abụ izu moto kere ihe ị na-erere dị kọmpani o nwere ihe ị na-erere dị kọmpani ọ ya ka ya jebazina wee ka gwa gị n'ọgwụ so eji wee dị interested bụ na achọrọ m ịma mana ụfọdụ ndị gba agwa ha na-abanye otu a ka ọ dị nwoke na-adịbeghị redi ịnụ nwaanyị ọfụ ha na nọ vendọ ụfọdụ ụmụ nwaanyị ahụ bụ ha hapụrụ ịmaketị ahịa ha bịara ịmaketị buru ụzọ na-eprezentị onwe ha apụtagoro everyday obupụtagharị ya mee ụfọdụ onwe nke m fụ na today bra oyi si ebe a gharị ya wee fukopụ n'elu ọkpọghesi efe ya ị na-afụdịta ọ nọkọtazi ọhụrụ ma mee ka ọ na-emechi ka ihe ị na-emechi ọ bụ ala ka ibi igosi anyị ala ka ibi igosi anyị ya ka ya bụrụ ebe ihe kago mkpa nke a ka ị agbachabere anyị n'ihu ebe a onwe ndị prodọkt ọ bụla ibute mgbe ahụ onweghị ka ị na market ọ bụghị ọda prodọkt so abụrụ my brothers a word is enough for the wise ogologo okwu adịra n'ụka mgbede onye ọ mere amarala ndị niile bụ ụmụ nwoke chọrọ iwelụ datin as a project nwanne m saa anya mmiri mara onye dị ready na-adị serious with her life o nwere ụdị ajụ ọ ga na-ajụ nke nwere dịkwa open ka unu ghọta onwe unu ọfụma so that both of you can walk the walk. Okay, thank you for your time. Akwa ezigbo ama na anya m chilled Henneken. Thank you. Ebe ọ bụ na ya akwụ ụgwọ ngwa na I drop nye gị aza na yesterday. So I hope our message tonight not declare to everyone. So I wish you the best of luck to all those guys to enter into that family way. And also to those guys who are already in it, please commit yourself into if you want. Can happy lose out. How they create space. Almost space get created. The enemy will crawl in. Negativity will come into it. In front of halfway to attack another need.
Nobody builds ka crash ya. You build ka ọ solid. So that na nke emere eme ya. You don't plan it or 2 steps ahead, it or 4 backwards. No. Ahead bụ the ọrụ. Don't give space. Be proud of onye nụtanụ. Hapụ ịdị ụka echi na-asị na abụrụ na enwe nụ onye ọnụ onye a ka ị kara ịnụ. The best ka ị nụ. Take it not the best ka ị were. Take it na onye abụ your queen. Take it na onye abụ your king. Nurture it very well. Idozie nwunye gị ọfụma. Ọ na-eglo. Anya niile adị ebe a. Anọ na-egbu nwaanyị mkpụrụ obi when you are not proud of her. Etu a ka o si egbu nwoke obi when a woman is not proud of him. So be proud of what you have. Be proud of it. Ka ọ wee last ya. Mkpụrụ obi gị pụọ na the thing obi gị apụghị ya. Onye crash is very easy. You cannot fight for that marriage. Ma ọ bụ na you're proud of it. Fighting for that marriage is fighting for your partner. A lot of things na battle that your partner. Financially, emotionally, many things ọ na-agabiga. Mmadụ ibe ya nwere ike igwe okwu ọjọọ n'ilo. So na-efeel so na this light ka the whole world na-afịa. Okwu a na-egbu ya na mmụọ. Ọ cheta na ya nwere hero in the house. Somebody ga-agụgụ ya si ya ka ihe na-abọda gị. Forget these people. Ọ ya ga-enyekwa ya confidence again. So it should be everything to her. When the whole world put you down, again, if they put you down, are they proud of her? Or are they proud of you? So if both of you cannot fight for each other, then the marriage will crash. Fight for your man. Fight for your lady. Open on last to go 8 years, 10 years in marriage, or crash, you are going back to square one again. It's like going back to secondary school. Every graduate. Someone where any man actually learn to tolerate. Tolerance. And both of you, they are one-sided. How about the two sides? The two sides. And I count here 1 to 1. And I count here 1 to 1. Come on more on the side of the man. Because it's expected that the man got older than the lady. So that's your old age. Come with experience. Experience go more nagide. You can nagide some certain things. But you look where the man got crash. Machetakwa, you are not doing it for anybody, you are doing it for yourself. It's your world you are building. It's your future you are building. So come in Emerald. In a set to go backwards. So I have a very dear. Thank you. Alright. Oh my. I never tell anything to do. This is the man. There we go. Ezumu Orimidona. Echi can get your testimony. When I phone ballot in God. Echi can get your testimony. Tomorrow. I'm number one. Get one more work at that. To go where I'm working. Where's it got time off of you? You were sharp. 2 hours Skype there. Yo, good night. See you guys tomorrow.